n'anya yani asọ onye Igbo ọbụ nne na-agbago ose n'anya ihe asọ onye Igbo kedu nne bụ na ị na-ata afụfụ nne bụ na na-adịrọ mma okene bụ nne na-anyụcha gị anya 50% n'ime ma ga-agwaghị n'ọbụ Igbo na-eme onwe ahụ n'ọbụ Igbo na-egbu Igbo n'ịgbafuru onwe ha n'anya ndị ọzọ ga-agwaghị n'ọbụ Naijiria na-eme ma ndị ọzọ ga-agwaghị bad gọọmenti na-eme ha ndị ọzọ ga-agwaghị n'ọbụ ụka na-eme ha n'ọbụ omenala na-eme ha n'ọbụ dibịa na-eme ha n'ọbụ pastọ na-anyụcha anya ọkọta akara ya ụfọdụ si na ọ bụ Yoruba na fa bụ betrayers ụfọdụ si na ọ bụ ndị ugwu ịbụ mmadụ na-asọ m ụzọ ụfọdụ si na ọ bụ politicians na ọ bụ fanime anyị ụfọdụ si na ọ bụ kabas ọ bụ fa na-anyụcha anya ụfọdụ si na ọ bụ godfathers na ọ bụ fa ga na ya nwaneke n'anya ignorance akpụghị anyị isi akpụrụ alụbatị amaghị ibe emega anyị taatị ya ka ndị bụrụ eziokwu agwa Igbo gawa nwere onwe eziokwu ga na agwa Igbo ụdatịghị ọfụma anyị kụzie n'eziokwu eziokwu ga-enyere Igbo aka Igbo bụrụ akasị akasị anyị nwere eziokwu anyị edozie ndị Igbo kọma mma anyị nwere eziokwu anyị ebido imekọ ụmụnne anyị akwụsị oke n'ala Igbo wemekọsịrị Igbo Igbo bụ Igbo kwakene n'okwu n'eziokwu eziokwu mmadụ gwara onwe ya mana ọ bụ ya bụ kasị akasị eziokwu ga-abụ ya Igbo kwubere eziokwu n'obodo anyị nọ n'ime ya o nwere onwe ya ma ncha obodo anyị nọ n'ime ya o nwere onwe mana ụfọdụ ndị Igbo ka na-eche n'obodo nwere onwe ya ndị ofe mmanụ ka na-eche n'obodo nwere onwe ya ịmana ndị ugwu ka na-eche n'obodo nwere onwe ya mana ibe anyị mara ọbụna anyị bụ ngwafịa kpọsara akpọsa ngwafịa kpọsara n'ebe ngwafịa kpọsara na bongo maka gịnị bongo bụ investimenti ndị ọcha ọyịmụ maka gịnị bongo bụ bizinesi ndị ọcha ndị ọcha na-ekwu maka fao ọ bụ ndị bi ya nten itinyezi anya arụ n'etiti na nke afọ gbasara gị ọkwa na si na anyị nwere indipendensị unu wee nwewe aṅụrị
so na television mana abịa n'eziokwu na-eriri anyị erie Igbo bụ Igbo ndị ọma na-ege m ntị, ekenekwa m onye ukwu kenekwa onye nta wee na-asị nke onye chiri ya zere
ya mara anyị niile mma n'ụbọchị tata bụ ụbọchị orie mmiri n'ala Igbo ma bụrụkwa ụbọchị anyị ji enye Chukwu okike abịa ma ekene n'ihi ihe ọma na-emela anyị na ndụ maka na onye nwa bụ onye a na-ekwu okwu ya. Anyị abịakwana ọzọ n'ụbọchị taa n'oge Obinwanne ndị Igbo ebe a na-agbasa oziọma nke Chukwu, oziọma gbasara omenala n'Igbo na ọdịnala Igbo na njikọ nke ụmụ Igbo n'ụwa niile, oziọma ga-eme ka anyị niile marakwa ebe anyị si na ife anyị ga-eme ka obodo anyị dị mma maka na obodo anyị ọ ghasaana and anyị nwajikwa n'aka anyị ghasaa ya mana anyị ga-ejikwa aka anyị wee dozie ya. So ana m ekene unu wee na-asị ebe ọbụla nọ wee na-ekiri m Obinwanne anachiatakwa n'ọzọ online itinye nyabụ ịgba ka o kwesịrị isi wee dị. Ọ bụla na-anụ onu m biko ana m asị ka ị kọmentie immediately na ị na-anụ my voice ọfụma ndị nọ na studio. Ana m ekenekwa unu wee na-asị na aga m anabata unu n'oge na-adịrị anya ka anyị gogodo ọfọ maka na a na-eje eje a ga-ekene Chukwu, a na-ana ga-ekene Chukwu. Ana m asị dịka na-abata na-esonyere anyị ka ị maa na ụbọchị tata bụ oke ụbọchị taa bụ oke ụbọchị n'ala Igbo, ụbọchị taa bụ oke ụbọchị n'ime ndụ ụmụ Igbo n'ụwa niile. Ụbọchị tata bụ ụbọchị ndị ụwa niile na-agba mbọ ka anyị hapụ ịdị na-echeta maka ife ha mere ndị nne na nna anyị, ife ha mere ndị ahụ niile mere na anyị nwa na-aza ụmụ Igbo, ndị ahụ ha mere ife mere na anyị na-akparị n'ụwa dịka ụkpaka na-enwere ozi onye nche na-enwere onye nchekwa. Mana anyị na-ekwu ebe ọbụla isi wee na-ege anyị tinye onu maọbụ na-ekiri anyị na-asị ka ị mara dat na ụbọchị tata bụ ụbọchị a na-echeta ndị ahụ niile nwụrụ n'agha, ndị ụwa tikọrọ aka ọnụ wee gbuo ọnya ka anyị na-echeta n'ụbọchị taa. So ana m asị ebe ọbụla ị nọ ka ị gbakọnata were oche bịa nọrọ na Obinwanne nọ na many platform, multiple platform ebe anyị nwa ji iwe na-agbasanye bụ ozi ka ọ na-aga ebe kwesịrị na-aga dịka unu si wee n'onu nwanne anyị nwoke bụ anyị Don onye ịchaka nnukwu mmadụ n'ala Igbo. Egwu ka anyị ji wee bido egwu ọkụkwara maka nya bụ 30th of May. Unu n'anya unu afụkwa ya dat na ọhịa kwuru ka a na-eme njikọ ka anyị bịara maka na ọ njikọ ka anyị ga-eji nweta onwe anyị asị anyị kọnwa mmiri ọnụ ọgbọ ụfụ. Ebe ọbụla isi wee na-ekiri anyị ka ị na-akọmentị na comment section na-agwa anyị ka ọnọdụ si wee dịrị ebe ị nọ. Ọ bụkwara dat na ịchọkwa ịbata na ya bụ screen anyị ga-etikwa link na comment section were ya bata ka anyị kpakọrịta ụka maka na o teena anyị kwudobere okwu na social media. Anyị nwekwara guest mmadụ na-abụ anyị nwe na guest ga anyị na ya ga-akpakọrịta nkata gbasara anya bụ 30th of May. Anyị nwekwara otu nwanne anyị nwoke makwara ya ihe dị n'agha Biafra. A na-akpọkwa nwanne anyị nwoke bụ Maazị Ikechukwu Okeke Ugwu. Ihe ji wee mara ya bụ 12 stone n'ala Hamburg Germany, okwute 12 okwute ndị Igbo niile ka a na-akpụ ya, onye Enugu steeti, onye Nkanụ. Ọ bịakwa ogeji aka wee kọwaa onwe ya ebe ọ bara ụba. Onyenwa bụkwa CEO of New Rangers African Foundation Club na Hamburg. So na nwekwara nwanne anyị nwoke ọzọ batara anụ. Anyị tikwala nke a na ebe dị iche iche ebe unu ga-esi wee bata maka na oge ndị Igbo ka anyị nọ n'ime, oge ndị Biafra ka anyị na-ekwu okwu ya. Oge ụbọchị tata bụ oge ụbọchị Biafra. So ọ bụ na ịbịa nwere ife mara ihe dị na Biafra ịbịa ịkọwa ọfụma na ife anyị nọ n'ime eme. Mana tupu anyị na-aga n'iru ka anyị gogodo ọfọ. Chukwu okike abịa ma nke kere n'igwe kee n'ụwa, onye naanị ya na-afụ na ihe na-afụ na nzuzo, onye mazụ mkpa ụmụ ya niile, onye kere n'igwe kee n'ụwa, onye kere anụmanụ ka efe na-emere onwe ya ekerie. Anyị ekene ego n'ụbọchị tata bụ ụbọchị orie mmiri, bụrụkwa nnukwu ụbọchị 30th of May, ụbọchị anyị ji akwanyere ndị niile bụ ndị nwụrụ n'agha, ndị na-azọ ka azọta ọnọdụ ezinụlọ anyị, ndị na-azọ ka azọta ala Igbo, ala ndị ahụ niile bụ ala ndị nsọ, ala ekwere anyị na nkwa. Ala ahụ bụ ala iji wee na-akpa ike n'ụwa, ala ahụ bụ ala ikwu dat na ọ ga-adị nọ ebe a ka a ga-efe gị ofufe fee gị ebe ọ bara ụba. Anyị na-ekene gị dịka anyị na-echeta ndị mbụ na ndị egede, ndị niile abụ ndị hapụrụ anyị wee na-agha. Anyị na-ekene gị wee na-asị gị chekwebe efe n'ebe ọbụla ha nọ, nye ha agbamume, nye ha nghọta, nye ha obi siri ike, mee ka mmụọ niile ha ji wee nọ n'ebe ọbụla ha nọ na mmụọ ka ha wee na-achụpụrụ anyị ndị omekome nọ n'ala Igbo, ndị omekome ji Biafra na-eme ajọ ife, ndị omekome ndị ụwa anyị nọ n'ebe fa na-achọrọ inye anyị oke nke anyị na ya da na mmadụ nke mmadụ nọ nke anyị ka anyị na-ana, nke anyị ka anyị na-ekwu okwu ya maka na ya da achọ nke mmadụ ọ nke anyị ka anyị na-achọ maka na ihe ji wee mara ndị Igbo bụ ịdị n'otu, ihe ji wee mara ndị Igbo bụ nghọta, ihe ji wee mara ndị Igbo bụ ọrụ.
ọrụ ka anyị na-arụ nọ nke anyị na-eri ka anyị na-arụta nke anyị na-ata ka anyị na-azụ ọnya ka anyị ji wekwu okwu n'ụbọchị taata anyị na-echeta ndị a niile bụ ndị nwụrụ n'agha na-abụ ndị eji maka ata afụ ịnanya Nnamdi Kanu na DSS na-ata afụ n'ụbọchị taa because of nya bụ ife a na-ekwu okwu ya. Simon Ekpa na Finland na-ata afụ because of nya bụ ihe a na-ekwu okwu ya. Ụmụnne anyị nọ na mkpọrọ dị iche iche na Naịjirịa because of ya na-ekwu okwu ya. Ụmụnne anyị nọ na Malaysia na mkpọrọ because of ya na-ekwu okwu ya. Ụmụnne anyị nọ na mkpọrọ na China because of ya na-ekwu okwu ya. Ụmụnne anyị nọ na desert, ụmụnne anyị nọ na Libya na-ata afụ because of ya na-ekwu okwu ya. Chukwu okike abịa ma onye na-ekwu nwere ihe ọ na-eme. Anyị nwa bụ ụmụ gị dịka anyị si wee bụrụ ụmụ Chukwu, ana m asị gị were aka gị wee nụọ ọgụ a, ka i were aka gị wee dozie ọnọdụ a, maka na enwere ndị na-enwere obi imegide mmadụ. Ọkwa na anyị nwa bụ ndị na-achọrọ igbu egbu, anyị achọrọ ka anyị nụọ ọgụ, anyị achọrọ ka anyị jiri n'ike, mana ndị ahụ niile bụ ndị Naịjirịa na ndị ahụ niile bụ ndị na-akpa nkata ka ha were ibe ihe anyị na-azụ ụlọ. Ndị a bụ ndị si na ha ga na-eme n'ike n'ike, mana anyị na-ayọ gị Chukwu okike abịa ma na-akọsara gị Chukwu okike abịa maka ijiri aka gị mee ihe bụ iji wee bụrụ ezi ichi, maka na ihe niile anyị na-emere anyị na mbụ ka anyị ji ekene gị na-akpọkwu afa gị nke nne na nna anyị wepụtara afa sị na ga-eje na-enye gị otito dịka m si wee bụrụ Okechukwu Ugwu. Oke nke Chukwu ka m na-eke. Ụmụnne m nọkwa na studio, otu onye bụ Ike nke Chukwu, Ikechukwu ka a ga-akpa ike. Onye ka anyị na-ekwu na anyị nwana nwaanyị ga-eso ụzọ gị na-emezu iwu gị, were iwu ahụ ị na-eme inyere anyị wee mee ka ala Igbo dịkwa mma ọzọ, ka ala Biafra bụrụ ihe eji eji na-enye gị otito. Ife niile ka anyị na-ekwu. Even ndị Afrịka na onwe ha abatakwuo na wee sị dat na ha nwana onwe ha ekuniena na mkpu niile anyị na-eti na ọ ga-abịa na mmezu. Anyị na-asị ka ijiri aka gị gbaa ọgụ a metụ ndị Naijiria gọọmenti niile abụ ndị be anyị aka n'obi ka ha wee mara na ife ha na-eme anyị dị njọ, ihe ha na-eme ụmụ Igbo dị njọ, ihe ha na-eme nnọọ maka ihe ego maka ihe ọchịchọ nke ụwa dị njọ, ka ha wee mara na ihe anyị na-achọkwana bụ ka ọ dị mma, ka onye ukwu biri ka onye nta biri, ka esemokwu wee na ọfọ niile anyị na-agọ bụ ezigbo ọfọ ma ọfọ nke aka ya ga-agọ n'ụbọchị taata wee na-asị ndị na-anwụ n'ahịa ka ha jebere anyị njem mee ihe ha ji wee bụrụ ndị mmụọ, maka na ihe niile ha na-eme na mmụọ ka anyị na-eme na mmadụ. Na anyị nwere nwaanyị na-ekwu na tupu 30th of May nke na-abịa abịa dịka ọfọ anyị na-agọ na anyị ga-enwere onwe anyị ga-abụ ndị na-enye ha otito dịka o si wee kwesị ịdị n'ala mmadụ na ala mbụ n'aha Chukwu na ndị nna ndị ana ka anyị gọrọ fọ kwe na ọ ga-abịa na mmezu n'aha Chukwu na ndị nna ndị ana. Ise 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 ise. Ndewo na ụmụnne m na ụmụnna m, ana m ekene onye ukwu na-ekene onye nta wee na-asị nke onye chiri ya zere. Tupu ma na-anabata ụmụnne m nọ na studio, aga m asị ka anyị werukwa egwu anyị don wee zukwu obere ike ka m pụtakwanụ. Echefukwala na ebe ị nọ n'ime ya bụ na nke Obinwannem ndị Igbo. Ọ bụrụ na ịnabata na-atụsanya bụ ozi ka ọ na-eje ebetara aka ka ụmụ Igbo gbakọ. Igbo hụrụ onwe ha n'anya, anyị ga-ahụgide onwe anyị n'anya wee ruo mgbe ebighị ebi. Ụfọdụ si na ọ bụ Yoruba na fa bụ Biafran.
otu aka ọ dị anyị na-ekene anyị Don na nnukwu egwu nke ọ gụrụ ọ nnukwu egwu ka ọ gụrụ anyị na-ekene anyị Don wee sị ya jisi ike na nya bụ ife a na-ekwu okwu ọ na-abanye dịka unu si wee mara dịka m si wee kwuo na ya agaghị egbu oge anyị bịara ka anyị kpaa nkata maka anya bụ 30th of May ka anyị wee fụ ka nya bụ ife ga-esi wee dị maka na unu n'anya unu ga-afụ na ndị Naijiria ma ụmụnne anyị bụ ndị gọvanọ na ndị senatọs ndị a bụ ndị kwesịrị ịgba mbọ fụna na-akwanyere ndị niile anwụrụ n'agha ugwu ndị niile abụ ndị mere na anyị na-aza afa dị mma n'ụwa niile ndị dịka Ojukwu na ndị otu ya mana ụbọchị tata ọ na-adị ka asị na nke anyị dị iche obodo ọbụla na-echeta ndị kpara ike ndị dobere obodo ka o kwesịrị isi wee dị mana ịbịa na baya ọ dị ka asị na o nwere nke anyị mere na-ese okwu mana anyị mara na ike nke Chukwu na ife niile ga-adị mma ọ bụrụ ihe tigbo sigbo ozugbo ka anyị kwesịrị iji wee nweta ihe anyị na-achọ ọ bụ ka onye ọbụla gbakọnata wee mara nke o menwuru bikọs akara aka niile dị iche iche ọ bụla ofu so na ọ bụrụ nke nwere ka ị nwere so ana m ekene onye Igbo niile wee so na-echefukwara na onye nọ na n'onye bụ nwanne unu nwoke Ugwu Okechukwu Obinwannem nke ndị Igbo abụ m onye Amaji Ụmụakachi nke dị na Nsụka n'ime Enugu ala Igbo anyị na-ekwu okwu ka ọ dịkwa m ọzọ ụbọchị tata bụ 30th of May ya bụ 2025 anyị bịara ka anyị wee kenekwa ndị mbụ na ndị egede wee mekwa ka ndị nna anyị ndị hapụrụ anyị wee naba ka ha maa na ya agaghị echefunata ha maka na ọ ihe ọma ha mere anyị ka anyị ji wee dị ndụ n'ụbọchị taa ekene m unu wee sị ka m baa na studio ka nnabata ndị mụ na ha nọ na studio then ka anyị wee werebe ya otu na otu so ndewo na ụmụnne m na ụmụnna m anyị na-anabata ndị nọ na studio wee na-asị nwanne anyị nwoke bụ Maazị Ikechukwu Okeke Ugwu 12 stone ya bụ okwute 12 oke mmadụ na Hamburg Germany anyị na-ekene wee na-asị bịa kene ụmụ Igbo ikene ụmụ Igbo oge gwa ụmụ Igbo onye Igbo ga-esikwa n'otu aka ahụ wee makwa ka ndị Igbo mara ihe ji maka ya wee bịa na Obinwannem studio tata then ka anyị wee gaba n'iru ọ bụ na ịkọwacha onwe gị nwanne anyị nwoke nke ọzọ akọwa onwe ya then anyị abịazie werezie ya dịka o kwesịrị isi wee dị ndewo 12 stone ndị Igbo makanụ ise Igbo makanụ ye Igbo makanụ ye kwezuonụ ise ọ ga-adịrị anyị mma n'oge ọ dị ka anyị na-enwe problem of network okwute 12 netwọk gị na-enye nsogbu I don't know why netwọk gị na-enye nsogbu anyị na-enwe netwọk problem so ka anyị na-echekwa nwanne anyị nwoke ka ọ bata maka netwọk na-enye nsogbu ka anyị jee na-ekwu ọ ka anyị anụbaghị ya but screen gị ọ na-afụbeghị na screen ngwa gaba n'iru na ọ bụ na ị na-anụ nke m na-ekwu ọ bịago ngwa gabazie n'iru ọ bịago ndewo nna m so abụ Okechukwu Emmanuel Ugwu abụ m onye ụmụ ọma na-akebe Ugwu n'ọkụ na-anọ bụ Biafran na Nkanu Ogbuziri n'Enugu New Jerusalem ana Igbo na Biafra ndewo ihe a ji maka ebe n'ụbọchị gbasara m ebe ọ fụrụ iche a na-etu m okwute na amụrụ m n'ụbọchị ebụnọ n'ọnwa nke afọ 1997 agha Biafra so nna anụkwa ndị 1 million children kwa shọkọ gburu nwa bụ a survivor amụrụ m n'ike agha na IDP camp so then ihe a na-eme tata
30th May ndị egburu n'agha Biafra. O so na the highest mistake ụwa niile mere. Sokwere na the highest mistake ndị nọ n'obodo okpuru ọchịchị obodo akpọrọ bondage Nigeria. O so na highest mistake ha mere. Ndị Igbo niile n'ebe a agba ebe ihe gbasara ọbara na mbụ ọ bụ ebe ama ọbara nke ọmụmụ na ọbara nkwafu ọbara ọ sịrị anyị na ọbara drop must be accountable for na ọ bụ nsiri ihe then I am na family ọbụla na ogwu ozu ya wụrụ a na-ada kpamkpa n'ezinụlọ until akwa ya anyị nwa bụ ndị Igbo bụ ndị ji ọhụọ nke nature covenant the original asana n'ụzọ na usoro eji adị ndụ. So anyị kwesịrị ịma ihe gbasara ọbara were na ndị Naijiria wakporo anyị ka esi wakpo anyị mgbe 1967 ahụ egbuo 5 million people emecha chido Victor Novanquist wee kpochie ọbara 5 million people eja ndị Biafran soja fọmụọ Rangers International ha na Nigerian Army gbaa football match Challenge Cup ndị Nigeria 1970 nchichi na agha ebego Rangers megie ha 2-1 that 1971 iji gosi na ọ bụ soro okwu ọnụ m eso n'omume m ha kpọchie akaụntụ ndị Igbo niile ye ha sọnsọ 20 pounds otu aka Igbo ji mụbara duto na Chineke eji eke akpọchichi obi fere ka o wee mee ka ike efute ife. Ọ bụ ndị Igbo kwesịrị ịma ndị a ịbụ anyị wabụ ihe kwere ụka tiri iro mara na usoro omenala ahụ eji adị ndụ usoro ọkụ a ga-ere nwata n'eka ọ bụ gana igi mpa n'eka na-ada anyị ochi n'eka fere eka ọ bụghị n'eka nke anyị ka ọ ga-anyị ọ bụrụ na idowe ha okwu Chineke bụ na eme ọ maka na anyị bụ ndị Igbo edowe ha enweghị anyị ji kpọrọ bụ ihe usoro omenala ahụ bụ nke ahụ kacha mkpa wee bụ ihe kpatara anyị ji ka nọrọ n'oru n'eka ndị iro mana oge erugo ka ọ hagodu m n'ọha ihe anyị na-eme bụ oke ihe osita dọwa mma na ọmaka na ọ bụ na anyị bido tata chetewe ya bụrụ ọha kwekọrịta ọ bụghị ụwọdụ a na-achị na na-echeta ya ndị ọzọ bụ ndị si na ha na-achị anyị esoro ndị Naijiria na-eme Nigeria na-adị Remembrance caption ha bụrụ we will never forget mana ha forget the blood of 5 million people. Ọ bụ ebe ihe anyị na-ekwu okwu ihe eji eme na mba ada ama mana aga m tata ikwu n'azụ maka na ejere m oru. ndewo Trustone Okwute 12 ekene m gị na-asụkwanụ gị nnọọ na Obinwanne Igbo TV Obinwanne News Obinwanne platform obi dị anyị aṅụrị na ịbịakwara ịnọnyere anyị n'ụbọchị tata dịka anyị si wee sị ndị invitation ịnabata anyị na-asị gị nnọọ daalụ. Anyị na-ewerekwa ya na-eje na nke nwanne anyị nwoke Victor Mandi nwanne mmadụ o tekwana ndewo bịa ka ịkọwa onwe gị kene ụmụnne gị nyekwa mbido okwu ka anyị wee marakwa ya anyị na ya nọ ndewo Omut Igbo mma mmanụ ndewo Igbo lienụ Igbo nwụọnụ ọ ga-abara nwoke na mma ọ ga-adịrị nwaanyị na mma ise long live Maazị Nnamdi Kanu ise long live Maazị Simon Ekpa ise long live Biafrans all over the whole world ise Afa m bụ Victor Amadi abụ m onye ọkpọsị
Old Ebonyi State. Currently Edda State, Okpose County. Ana m ekwu directly from the zoo. Obi dị mma to ịnọnyere unu nwanwu ndị Igbo na the whole world, most especially Obinwanne Chukwu okike abịa ma ga-agba gị ume. Ọkwa Chineke lenyere gị n'aka, ọ gaghị anyụ n'aka gị. You will live and see Biafran existence site n'aha Chukwu okike abịa ma. Achọrọ m njọ ikwu obere okwu banyere okwu ikwuru earlier before now. Ese na ndị zoo onwe ihu na akwụkwọ sef ebu ya that anyị nwa honoring our fallen heroes and heroines. Yes, the truth is this. Why they will not celebrate it, why they will not allow to celebrate is this. Because they have already identified that Biafran is a federal nation. So that is to say, we are already on our own. Another country cannot be declaring public holiday in your own country. So indirectly or directly, harm are very well that we are a nation on our own. So achọrọ m iji ohere a wee kelekwa Chukwu okike abịa ma onye mbara ụmụ Igbo niile ọgaranya na the whole world. Their plan was to eliminate the Igbo race in the surface of the earth. Chukwu okike abịa ma Chineke ndị enyere 20 pounds. As we speak today, ha wodogbu na all over the whole world. Ana m enye Chineke ekene because anyị ụmụ Chineke. So, and another thing chọrọ correct in the minds of my brothers wụ apụta agwa gị na Igbo afụrụ onwe ha n'anya is a big lie from the pit of hell. Ndị Igbo wu the highest tribe even in Nigeria and across that love their brother more than any other tribes. And I'll prove it to you. Onye ọwụna sị na Igbo afụrụ onwe ha n'anya should be questioned. Ọ gị nwa onye afụrụ your brothers n'anya. As far as I am concerned, onwe any place m fụrụ onye Igbo that I cannot identify him. So here niile wụ a kind of propaganda or fallacies to deprive you your dignity and who you are. So ihe m chọrọ ikwu ebe a wụ that o nwere ede nkwunye na Lagos State oge a nọ na gbakọ with ndị obodo a ma ndị Igbo. M gwara ha, listen to me. Anybody metụrụ onye Igbo aka, instantly I will kill you here and ihe ọbụla ọ ga-abụ ọbụrụ. I don't care to know. Nnamdi Kanu have opened my eyes and opened the eyes of the whole Biafrans all over the whole world. The love of brother. So this is a blessed gospel. Nnamdi Kanu na-akụziri anyị, and our eyes has been opened. And Biafrans all over the whole world, eyes has been opened. Even the Africans as we speak now, it is as a result of the template that Nnamdi Kanu had been teaching us. Oya we in Afunemi the whole African race today. So we are bouncing back. That light is going to shine. And Chukwu okike abịa ma, it is his way. We didn't merit it. That the time has come that we are going to come back home to worship Elohim, Chukwu okike abịa ma, in the land of the rising sun. I thank you very much. May Chukwu okike abịa ma continue to bless you and empower you for your good work. Thank you, sir. I hear you, sir.
Hello? Hello? Nah, I'm not hearing you. Can you hear me? Can you hear me? Can you hear me, Obinwannem? Is it supposed to be from the network or something? Can you hear me? Okay, ịnaba gị na-ekwu okwute. Kita. Okay, ọmụnwa na-emebu emutuburu m emutu emutuburu m emutu and ebe mmutu dị esef ịma ọ dị too na teknọlọji dị too much. So ndewo igbo bụ igbo ekene m unu unu ewenara m iwe ọnya bụ ife ahụ o nwere Kenya bụ station si wee dị so the thing agbanyụrụ m ya ndị amarọ m na m gbanyụrụ the other side. So ekene m unu dịka nsi wee na-ekwubu okwu anyị ekwutee n'aka automatically ọbahụrụ na m bịa kwubekwa mọchị ife anyị na-ekwu okwu ya bụ gịnị dịka ụbọchị tata si bụrụ ụbọchị 30th of May anyị na-ekwu okwu ekwutego m obere aka bet na unu afụgo ka o si wee dị. So ihe anyị na-ekwu okwu ya bụ maka ihe kpatara nụ na ndị be anyị anaghị eme ife ha kwesịrị na-eme mgbe ha kwesịrị ime ya dịka ineanya today unu afụ that na ihe anyị ji atara afụ n'ụbọchị tata because ndị kwesịrị ikwu eziokwu adịghị ekwu eziokwu. Ala Igbo na-agba yaghaya today because of na a lot of things is going on and ndị na-emekwa ife a bụkwa ndị nọ n'etiti anyị. So na ọnụnwa bụ ndị ahụ bụ ndị nwere obi nwanne bụ ndị ahụ bụ ndị ghọtara n'ife na-emenụ bụ ndị ahụ bụ ndị ma dị afụfụ Ojukwu tara afụfụ ndị a niile bụ ndị na-ata anụ because n'ala Igbo adịrọ mma bụ maka ndị ajọ ọchịchị anọ maka ndị ajọ ọchịchị ahụ n'ala Igbo adịrọ mma bụ ihe merenụ na anyị niile gbasasị n'ụwa dịka ụkpaka n'ụbọchị taa and ọ bụrụ na anyị nwa bịakọghị ọnụ ịma na ife na-eme anyị ga na-eme anyị. So na ya bịa n'ụbọchị tata ka anyị gbaa mbọ fụdat na anyị kọwara gị na ihe ọbụla ị na-eme n'ụwa a kwụba aka gị ọtọ na onwerekwanụ ka ọ na n'iyi and na onwerekwanụ ka ndị a niile nwụrụ n'agha ka anyị chefuo ha anyị ma chefunata ha and na ebe ọbụla ị nọ wee na-ewere ihe dị na Biafra wee na-egwu egwu ka iwetunata aka mara na Biafra bụ reality something na Hamburg a ka nsi ma na Biafra bụ reality something something that na ọ bụrụ na Gowon dịka nsi wee kwubuo n'okwu before Gowon bitrere Ojukwu and na ebe ha kpara nkata ihe a na-eme Africa today bụ na this Berlin and na Gowon jere na Buri Accord dịka Ifeanyi Don si wee tikwa ya n'egwu ntiri taa ọ na-akọwa that na Buri Accord nkata kpara na Buri Accord automatically Ojukwu betrayed Gowon betrayed then automatically today n'ụbọchị tata kwa una na-afụkwa that na Nigeria betray kwara ndị indigenous people of Biafra nke Nnamdi Kanu bụkwa onye ndu and ihe niile Nigeria na-eme mụ na gị na-abụ enweghị onye ga-eme onweghị ga-ekwu ya ka ọ kwụsị na abụrụ mụ na gị na-abụ and mụ na gị na-abụ ọ bụ ihe kwesịrị ime ka ọ kwụsị bụkwa ihe na-ata afọ a today mana ọ bụ na iwepụta onwe anyị si ka anyị gbaa mbọ mana ndị nọ n'ụlọ mana ndị nọ n'ama ka anyị mara ife anyị ga-eme ka anyị dị sure
that na ihe niile ahụ bụ oke nke anyị anaghọ n'iyi, because na Nigeria have been betraying the children of the Most High, ụmụ Chukwu. Ndị ahụ bụ ndị ji eziokwu na ezi obi na ndị ji akara aka dị iche iche wee na-edozi obodo bụzi ndị na-ata afụ. And gị nwa n'oge bụzi onye nke ahụ bụzi onye nke ihe gbasara Biafra bụ ife nke gị ka ọ bụ, ị na-ana azụ a na-ekwu okwu Biafra, ọ dịghị ka sị na Biafra bụ ife ọjọọ, ọ na Biafra bụ ife na-egbu mmadụ, ọ Biafra bụ ihe na-emebi mmadụ. Mba, ihe mere o ji adị otu ahụ bikos na ndị anyị na ha na-emekọ ihe abụrụ ndị anyị na ha kwesịrị imekọ ihe. Ndị anyị na ha na-emekọ ihe fọsụrụ anyị wee bụrụ ihe anyị bụ na ebe ha nọ, and na anyị nwere nwaanyị na-agwakwana ha dat na ihe ha na-eme abụrụ ihe dị n'iwu nke ndị ụwa. And na today kịta na onye ọbụla kwesịrị ịnọ na bie today wee na-emegiri wee na-echeta wee na-agwa ekene ndị agha dịka ndị otu Ojukwu ha, ndị nne na nna anyị ha bụ ndị gbara mbọ wee nwụọ dịka Wakawaka, dịka iko nsọ ha, dịka ndị a niile ma Nkiri Kantonia. Ndị a niile bụ ndị nwụrụnụ. Ọtụtụ ndị mmadụ nwụrụ n'ihe gbasara nnwere onwe anyị. Ana enwebeghị ihe anyị na-eme ndị Yoruba, enwebeghị ihe anyị na-eme ndị Hausa, enwere ihe anyị na-eme ndị ọcha. Ihe ndị a bụ ndị na-achọta anyị tupu anyị eme ihe ọbụla anyị na-eme, ọ dịka anyị na-eme njọ njọ. Ihe anyị na-ekwu okwu ya bụ na today na iruo n'ala Igbo, nwanne na-egbuzi nwanne ya, nwanna na-egbuzi nwanna, ikwu na-egbuzi ikwu, ibe na-egbuzi ibe. Nke kazazị njọ bụ na nne na-egbuzi nwa, nwa na-egbuzi nne. Unu furu ihe mere n'Enugu steeti of recent akịta na ahụ mmadụ jere were nwaanyị dị ime tụ n'ime ime soccer pit. Ihe ndị a niile bụ arụ ndị ihe niile a na-akpata n'ala Igbo. Ihe niile abụcha because na ya achọbeghị ịbịa kpụọ arụ n'ala Igbo. Arụ na-eme n'ala Igbo today bụ na mmụọ na-ewe iwe, ana na-ewe iwe, ikuku na-ewe iwe, a na-enwere ka ndị Igbo ka udo dị na ndụ ha, na ọ bụrụ na ha akwanyere ndị ahụ mepere ha ụzọ ha wee pụta ugwu. Anya n'ụbọchị tata ụfọdụ na-eche dat na ihe na-eme ha n'ụbọchị tata si na ndị Naijiria n'aka. Ụfọdụ ihe na-eme na abụrụ Naijiria gọọmenti ka o si n'aka, na ọ bụ maka na agwa ị na-akpa asị nwa onye dị nsọ, asị nwa Chukwu, ọ dịghị mma, ị naghị akpa ite ya ikwu okwu maọbụ ịga ọfọ, ọ naghị abịa na mmezu, ọ maka agwa ị na-akpa. Ọ bụrụ na ịkpaba agwa dịka nne na nna anyị si wee kụziere ya na gboo gboo, gị fụ dat na anaghị eji aka ya nụọ ọgụ. Nke a kịta na-agbapụcha ndị ajọ mmadụ afọ n'ala Igbo na-abụkwa ọ maka na ike Chukwu apụtabago, ebube Chukwu apụtabago. And otu anyị nwa nọkwa na Germany wee na-afụkwa dat na ndị gọọmenti Germany recognized Biafra, ha ghọtara ihe dị na Biafra, mana ndị Afrịka na-achọ ka ha intimidate ụmụ Chukwu. Ndị Afrịka na-achọ ka ha mee ka ọ dị ka asị na ndị ahụ niile bụ ndị na-eti mkpu ka ha sikwa otu chi si weke ha wee bibe ndụ n'ala be nna ha, na ife ha na-ekwu abụrụ ihe ziri ezi. Gị nwa abụzi onye na-ege m ntị n'ụbọchị taa, ije na social media today ịfụ na ndị Nigeria gọta media nwere ike ikwu maka ihe gbasara ndị niile anwụrụ 3.5 million anwụrụ n'agha a na-echeta n'ụbọchị taa. Gị nwa abụzi onye Igbo bụ na nne gị na nna gị so wee nwụ. Nwanne anyị nwoke nna anyị nọ na social media nọ na our studio today, o socha wee witness ye ihe dị n'agha. Den ndị ahụ niile bụ ndị ahụ witnessiri ya, ihe a bụ nne na nna gị ka na-ekwu okwu ya. Ọ bụ na nne gị anọrọ, nna gị ga-anọ, ọ bụ na nna gị anọrọ, ikwu nne gị na ikwu nna gị ga-anọ ya. Today unu nwa bụ Igbo content creators, ndị niile abụcha ndị nke nọ na social media, enwero ka ịpụta ka iwe wee kwanyere ndị nke bụ ndị nna nna gị ahụ bụ ndị gbara mbọ wee mepere gozi wee gaa. Onye a na-ekwu okwu Biafra dị ka ọ bụ ọgụ na mgba, a na-ekwu okwu Biafra dị ka ọ bụ ihe mmebi. Biafra bụ ihe ime gị ka ichete na ndụ ị na-akpa abụrụ otu o kwesịrị ịdị. Biafra bụ ime gị ka ichete na ihe ahụ ị na-eme nwanne gị bụ ihe dị njọ na ọ dịrọkwa mma. Biafra bụ ichete na enwere ihe ị kwesịrị na-eme dị ka nwa ndị gboo, mana o nwere ndị jizie wee na-eme ihe ọjọọ. Ị gaghị eji maka na mmadụ na-eme ihe ọjọọ wee sizie na ịma mmekọzi ihe wit mmadụ. Imaji because of na mmadụ na-emegide mmadụ ibie wee sị na ịma nyeziri mmadụ ibe gị aka. Were ka chi gị si wee kee gị wee kwube okwu. Ndị dị ka mụ nwe otu a si wee kwube okwu na mbụ mgbe m joinere ihe gbasara Biafra wee jụba esi ihe dị na Biafra 2013 ka m join the indigenous people of Biafra under the leadership of Mazi Nnamdi Kanu. We na-experience a lot of things that makes me to be strong.
that now history can never be forgotten, no matter what happened. Many of our youth today na tafu na Malaysia, na Indonesia, na some desert ebe dị iche iche India. Ọ maka na anyị achọghọ ịghọta na ọ bụrụ na anyị akwanyere nne na nna anyị ugwu na onwerekwu ya itiri aka ka ọ ga-aga dịka ndị mbụ na ndị egede. Anyị nwa bụ ndị a gọziri agọzi, mana ihe ji wee gọzizi anyị ka ndị mmadụ ji emegidezi anyị, ọ bụ ihe ziri ezi. So agaghị m etekụzi ọnọdụ because of time anyị, and na duto na m ekwuru m okwu almost ebe 10 minutes or something like that, ma mụ ha amarọ na voice mmadụ apụta. So aga m akwụsị ebe a ka nwanne anyị nwoke wee kwuo uche ma mekwara unu kọwakwara unu ka o si wee dị na ndụ ya and ihe ọ ghọtara na ihe gbasara Biafra and nya bụ ihe nye nwana nwe na-akwanite because na this Hamburg Germany since m batara ebe a 3 years now, nna afụ ya ihe ọbụla na-aga ọ na-ebu flag Biafra, ọ na-eyi agwa Biafra. Even o nwere klọb o mepere na this Hamburg, mmanwa na ụmụ join kwara mbọsi a, ọ bụrụkwa na inekwa ya na the logo ifụkwa na ọ na-represent kwa anyanwụ, na-represent njirimara Biafra, wee na-akọwakwa dat na ihe bụ nke mmadụ ga-abụgide nke mmadụ gboo and ihe ọbụla ị na-eme aka gide kwụba ọtọ, o nwere ihe megide ka nya bụ ife na n'iyi. So ka anyị nabata ka o jiri aka kọwara anyị ihe ọ ghọtara n'ebe Biafra nọ. Onwekwa na ajụjụ anyị ga-ajụ anyị ajụọ ya, nke anyị ọ na-akọwa onwekwana ka izi chọọ ka ịbịa ka isoro anyị wee tinye ọnụ n'ihe a na-eme ịbịa, ma ọ bụ na inweghịkwana ohere ige ntị ege. So anyị na-anabata gị nwanne anyị nwoke bụ maazị Ikechukwu Okeke Ugwu 12 Stone Okwute 12. Ana m ekene gị bịa ka i were oche were ọ bụ 10 minutes or 20 minutes dịka isi wee kwuo, wee nye ụmụnne gị oziọma nke Chukwu nke ga-eme ka ha ghọta ihe ha kwesịrị ịghọta dịka onye ochie na Hamburg Germany. Ndewo. Ndewonu ndị Igbo bụ makanụ Igbo kwenu. M ebido n'isi were ya asị m na okwu ndị obe mbido n'isi ozi ka mbụ pụta 14 so ọ kpọrọ m shi mmadụ amaka m bịara ịgbara ndị ebe ka ụmụ atụrụ hụrụ ụzọ, anyị amataghịzi ndị a ịbụ. So ama na-agba bidoro na ye 2000 ka m bịara gbuoro ndị Igbo pike ahụ n'ugwu nsọ, ndị ọzọ gbaa ebe ma ndị redio ndị Igbo niile. E were igwe oke osisi n'obodo Oburu na ọkụ, ọ bụ ebe igwe ndị obodo Oburu. Ọ na-eme program akpọrọ nke bụ eziokwu n'oge ndị Igbo ESBS. Ọ gbakwuru na program ahụ mechere ọrụ MC na agbamnkwụ Y 2000. Opi ike na-ada n'ugwu nsọ, ndị ogene chiri ebe studio were akụ egwu ha kere kemgbe ya 2000 ahụ na-etu m efa. Ndị maara ogene ahụ dị original track mara before ndị ogene niile wee kowe. Opi ike na-adakwa n'ugwu nsọ ndị Igbo. So ọ bụ gị 2000 ahụ ka ụwa mere ntagharị. Ụwa ka na-ahụ ekita si na gịnị dị n'ụwa o shiftiri from the spiritual realm. Ebe o shiftiri bụ ka o chewe ihe ka ọhụ ahụ nata, ka igbe ọgbụgba ndụ ahụ nata n'ebe o si bido. So from that m ga-ebido kọwara unu ndị bụ ndị Igbo, ndị gboo, ndị mbụ na ndị egede. N'ọdụ ka anyị amataghịzi ndị anyị bụ anyị ghọọ ikiri kparụ n'ama na-achọzi aga m ibu adị mmanụ na adị mmanụ ege. Ndị Igbo bụ ndị mbụ na ndị egede ahụ, ndị ahụ nna nna anyị ha bụ ndị ha na Chineke bụ Chukwu okike a na-akpọ God of Creation gbawara ndụ with nature. Ha na nature ọ bụ ebe ndụ asha na anụ ụzọ na anụ. Nwa na onwe m na-ezi n'ozi a bụ walk na anụ, ezi na anụ, ụzọ na anụ, eji bịakwa eja ka anyị na-achụrụ Chukwu, a na-achụrụ ya from nature. Anyị mara usoro ahụ kpataghị ọnụ nji agwa unu kemgbe na ọ bụ efe anyị bụ na history anyị bụ ihe ahụ edere n'akwụkwọ nsọ anyị na-agụ. Mana ọ sị na onu bụ onu Ịsọ, onu bụ onu Jekọb,
mana eji mbụrụ eje eso. So ndị Igbo ka a gbawara Chineke gbawara nna nna anyị ha ndụ wite aka na ana bụ dịka tata bụ orie bụ mmiri ahọba ana nkwọ bụ ikuku eke bụ ọkụ mụa bụ okeke wa mụrụ bụ anyị ji agịcha ya n'efa wa mụrụ ụbọchị eke bụ okeke ọkụ mụa bụ okeke. So ọsị na onye gọzie anyị ihe na-anọ aha agọzie ya, onye kwudo anyị ihe na-anọ aha ekwudo ya. Then ihe o ji gbawakwa anyị ndị ahụ bụ mkpume a na obu bụ ọlta izizi a na-egwu iri mgbe i zuru oke na nwoke ị chọrọ iwe famili chọta nwanyị ọ bụ ihe na-abụba ama amasị o ji gbawa anyị ndị ahụ bụ ọbara mgbe ọmụmụ ọ bụ ebe ama amasị na mgbe ọnwụ. So ọchị anyị adulteration edina ekwe nwunye mmadụ ya bụ mmeri ọbara maka ọ na-esi na ọbara amara anyị, ọ na-esi na egbere eme ihe niile dị si na egbere aga. Then nke ọnwụ bụ na ọ sịrị mmadụ atakwa ọbara mmadụ nke ọbụla tara pamnan na-aga anụ na-ajụ asị ọ dị ka poison, mana anyịwa bụ ndị e nyere ọfọnaka ahụ chewuchere ihe a niile. So onye ọbụla zuru oke na nwoke ndị bụ kochi bụ nne na nna na-anata ọhụọ agbamndụ ahụ eji eme ihe oche ọdọ ọhụụ eji renew the face of the earth, eji ata mkpụrụ osisi ashịrị anyị atakwa na gadin a ka i were mụtawa ụmụ ahụ ọsịghị na nna bụwa nwa bụ nna. So nne na nna ga-ekochi ụmụ ha n'udoro usoro ahụ natural law ahụ edowere anyị bụ the natural covenant before ihe ịhụba ama agbamndụ mmeri ji wee mee tụrụ nke ihe na-ewuji kịta abụ gịnị ịlacha orenji ma ọcha na ọcha ha eji wee mụta Ishmael bụ agbụrụ ndị Arab bụ ihe ndị Arab ji zọ ndị anyị ugwu. Ndị ahụ na-ewepụ iwe ozi bụ na-ewe n'iwe amaghị m na ihe a dị. So ọ bụ ebe o ji bụrụ histri anyị bụ edo na ebe akwụkwọ nsọ anyị dịka ndị atọrọ inu na-akọwarị ya anyị ihe a niile bụ anyị merichere wee soro gịnị eresha apịrị apị bụ antikraịst ahụ bụ ndị afta anyị jikpọrọ woruo anyị na Ishmael to ndị Arab ha mee gịnị ha wee gụọ ime adopt present day Jerusalem. Ebe a ka mụlishi bịa opi ụgbọgịrị eji gbawa Afrịka ohu. Igbo bụ ndị a na-enejere ya, ọ bụ Igbo bụ ntọala eji gịnị bụ the offshoot of African bloodline niile. So unu na-anụkwa ya bụrụ ịkọwacha ndị Igbo ahụ with agbamndụ original with nature maka human being bụ nature. Ọ jisi by their fruit we shall know them. Ọ bụ ndị Igbo bụ ihe na-eme na omenala bụ omenala niile dị na Old Testament ahụ before ihe agbamndụ mee ha chigha azụ. So nke ndị Arab na-emekwe ha chi mụtara ya n'aka anyị. Then o mere na oge rukwe dịka oge n'ụwa yoke ha ahụ dịkwa anyị too heavy n'onu anyị ejituo ya. Ọ bụ ebe ọ na-akpọzi anyị oku through the symbol of Biafra. Iji baezo na Biafra ka nkọwara unu ọhụma ihe Biafra mean. Biafra otu ahụ emuchi na-ejikwe bụ bịa Afrịka bụ spiritual name ya duto na ọ bụ ndị Igbo bụ mba niile si abịa Afrịka. Ndị Igbo bụ mmiri ahụ ọ sị na ọ ga-eji na-eji ha gọzi mba niile. So n'oge erukwe anyị hụkwa simbụl a anyị echeta na ọ bụ ebu gịnị simbụl ikike ahụ eji gbawa anyị ndụ awụ rising sun kpatara ihe wa bụ Chukwu okike ji wee ghụọ iyi na-efe ya si na oles na gịnị n'abalị n'ehihie ọ gabigara na ha ada abịazi oge ahụ ha ji abịa na ọ bụ ebu na okwu ọnụ ya gbasara ndị nke ya bụ ụmụ Chineke anyị na-aza na simbụl ahụ ama bịa na mmezu n'oge ahụ ruo
na ọ ga-echedo anyị ihu ka anyị ga-eji jikọọ ọnụ. So rising sun bụ awụ bụ awụ Biafra bụ awụ anyị adịghị eme agitate. Anyị bịara anyị wabụ ọba anyị bụ that precious bride. Biafra bụ the worst mistake the whole world made. So dịka ntọala ahụ shido Chineke ji tọrọ anyị ntọala nature, gosikwa anyị manifestoro onwe anyị through the father and son, shiri na ọ bụ ugwu, so that na ụwa niile dịka ndị kọtụrụ onwe ha from their father, rebelled against their father. Ndị Africa ndị ọzọkwa dịka ndị rebelled against their father, dịka ndị tribe ndị ọzọ anyị na ha nọ ndị Nigeria na-ene n'Igbo na-ama ha na ọ bụ ha bụ the root of their offshoot. Then the same way ka anyị wabụkwa ndị Igbo dịka ndị na-enere their father, ọ bụghị na anyị dịka na ọ bụ ihe anyị bụ kpatara o jidere gị n'akwụkwọ when my people call Bible, oge anyị ga-eche ejikwe na-achite na ya ga-echete ihe ahụ kwere nature ebidokwere ọrụ ya na-eji anyị na egbere anyị, mana anyị nọ na-ama were ọbara anyị owe anyị eyi onwe anyị egwu. So n'ịga n'ihu kọwara unu ọhụma ebe anyị na-eje maka Biafra ka ndị Igbo wee mara solution ya bụ gịnị. Biafra na odowere Biafra dị ordained, ọ bụ ebe Igbo ọgbụgba ndụ ahụ, ọ bụ ebe religion ahụ ị na-aga. O dowere na disappointed time na ga-eji anyị wee mepee ndị kpere iche ya bụ ndị Afrịka ndị ọzọ niile. Nwanne ji amaghịzi nwanne ha, ndị nke a shi na ndị nke a bụ Muslim, ndị nke a bụ Christian. Anyị niile were ikpere egidebe anyị ncha niile ma Muslim mana Christian na-eme theory half practical shi na gụna usoro omenala ahụ bụ nsọ ahụ na-edowe nsọ bụ Igbo na-eme bụ ihe dị in commune with nature, bụ ihe nature na-anabata, bụ nna m nke igwe na-anabata. Ọ bụ ya bụ na ụmụ anyị na-amụta kịta ụnụ ahụ ehu vidiyo na-aga Igbo ebe niile, onye nke mma para anya afọ ọsịnọjibi na-eze ego na-eyi mmadụ na ndụ. Ihe ọ m kụziere na-eyikwe mmadụ iwere kawa isi were emewe na ebilọngụ ya na-acha ọbara na-achaghị na ya gwaghọjighị na the moment ọbara ahụ tara pam ị na-sacrifice blood ahụ ọ sịrị na nature na-asọ nsọ, na that moment ka ị mere gịnị akịrịchiri ụlọ gị na mmụọ. That is, you cannot have the permit ịbatakwa na garden of life na ana nke ndị dị ndụ, maka Chineke bụ Chineke ndị dị ndụ, na ọ bụ ndị ọbịa bụ ndị na-efesi condemnation. Ekuzighori ya ha ọ bụ ebe mba anyị na-agba ịbịa mma ka oge a ruru kịta through this symbol na Biafra. Ọ bụ ebe anyị mara ọkwa 30 Disemba n'ahọ niile anyị agbakọ n'ọnụ agbamndụ ka a na-akpọ ndị Igbo kịta. Agbamndụ ka anyị mara na ọbara onwe anyị bụ ọbara dị nsọ, maka emewe agbamndụ ahụ nwoke na nwaanyị bụ chi na-egburu Igbo amata ndị anyị bụ na ọhwa anyị si n'aka chi na-egburu fere egburu, so that na ama yere anyị n'aka the land given to our fathers for our inheritance na ọ ma-echi echi na ndị iro ama narị anyị. Mana anyị nọrọ anụ enu abụghị na abụghọ anyị nọ ka kịta. Ọ bụ ebu na ụmụ nworu nwanyị na-abịa erepụ ụmụ nwaanyị anyị na be anyị enweghị ọnụ na-ekwuzi. Ndị ahụ anyị che na anyị na-akwụbụ ihe a na-akpọ ha na mmụọ bụ achansi soik generation, bụ ndị ahụ anyị na-ekwenye na ha na one Nigeria abịa deceive nwoke na nwaanyị be anyị abịa ha aka na ha na-eje represent na nkwenye ikwenyere ebe isi kwenye n'oru. Mgbe ọbụla ibiri aka na Nigeria ị na-ebi ya aka ka eje kwetere gị n'oru, maka na as long as efe ahụ na efe ahụ akpọrọ Nigeria na-eme exist, ewere iyi ha ghịrị na under that oath of Egypt. Mgbe ha iji tụfuo oru nwanyị hega wee megị na agụọ iyi na-aga agbazi Afrịka niile oru. Ọ bụ ebe o ji dụọrọ ha legal, ndị Western world ji ada eti ya ọnụ kama ha na-evu weapon wee recruit all those ụmụ efulefu na-amaghị nna ha a na-eyuzu anyị eme Arabization na bai. Then ndị nke na-azọ ka oju akpa na-eme exchange birthright ha bụ onye chuzuru as gọvanọ. Anyị nwa na owe anyị rakọlụ foundation anyị tinye n'aka
maka priesthood ebe anyị na-anọ agodote nsọ n'obodo anyị bụ dịka oche igwe, oche eze n'ala Igbo. A king is born n'ala Igbo, not made. Then that heritage I will write in a slave managers of the politicians. Imana ha turn go by to gangster paradise. Imari ha and the Fulani herdsmen name. Uta ha shi kampu we ha na ala ọbara. Uta ha ka ndị na-achị anyị kampuru we ha under cult na ala ọbara. Ihe a niile bụ ihe na-eme affect our foundation. Then anyị bịakwa, how long ka ha ga-egbuji our prophets while we stand aside and look? Ọ bụ ebe ihe Bob Marley jụrụ anyị n'egwu. N'ezie Maazị Nnamdi Kanu ọpụta bịa na redio Biafra tiere ha mkpu kemgbe 10 years. Ejichie ya na-eji ya ka ejigbuo ya. Igbo niile gba nkịtị. A na-erepụ ụmụ nwaanyị anyị. Enweghị ya na-ekwu. Erepụcha enweghị oshini. Gọvanọ anyị edi ihe ndị isi ndị igwe nke anyị achọrọ igwe nke ụmụ woruwa anyị nọ na Sokoto. Mara pali were excitement na ha na-eji ise foto. Wee chọrọ ha jewe ikwe ka ọgwa ndị be ha bịazi n'egbu anyị. Unu anụgo ka ọ fụtara mana Obinwannem not to talk of any news portal. Si na ogbugbu na nrepu ụmụ eye maka ụwa niile na-akpọ ha efa. Ọ dụghọzi nzuzo. Ndị Benue na-eti mkpu. So mana emeghe ka okwu anyị hafụ ite aka. Mara na ama na Biafra bụ Igbo ọgbụgba ndụ. Ọ bụrụ na o yeghị pamit ka imetụ ya ka ị ga-adị ka ozi ya. Ebube si n'igwe pịatuo. Biafra dị ka ọkụ ebube, ọ gosiri m ọkụ ahụ si n'igwe chadata. Ọsị m nwa nke mmadụ na ihe ọbụla na-eme ka ọ kwụsị Biafra. N'otu ose ma ọ na-eme ọ na-ashine ka multiple diamond. Because ọ bụ ebu the Biafra bụ the bride of all the nations. So ya ka nje agwa unu mbọ niile ha gbara wee kwere ụka tiri iro bụ anyị wabụ ndị uwe obodo ka ọ dụọrọ isi na enough maka otu ahụ Chineke si dee si na gịnị mgbe anyị repent kwere mgbe na-achite to our fathers bido mewe acknowledge ndị ahụ anyị ji na-eji ha nọrọ n'ụwa bido chetewe ndị ahụ iwewa ndị asị na onye nọ je fụghara ego fụghara ndị nọ n'ụlọ nọrọ ndị fụghara ndị ahụ wụhọrọ iwewa na mụnwa na mgbe survival amụtara m n'ihe agha ọ bụrụ si gbawa ọsọ ndụ mgbe ahụ enwe m ọkpa nji agba maka anọ na IDP nwanyị German ndị so ndị Red Cross so jie na-eme ime amụọmụwa bụ okwute 17 ụbọchị 17 nke ọnwa 17 nke 1967 so abụ m survival. Nkwa ikwere ndị ahụ bụ na gị na ọkweghị this rising sun dịka Chukwu okike si dee na mbụ ahụ ndị gburu anyị che na-ewere ihe ha butere ha ma na anyị ba na-egbu achara na-agba ya mkpọ ya ọ bụ ebe na mgbe ahụ ha na-achị na anyị dị 30 million ha gburu fada uto na ha amaghadụ ndị anyị bụ ha amaghaghị esiri anyị Afrịka amaghaghị esiri ha so 13 million ha gbuo gowon ha gbuo 5 million jukanụ gowon ndị otu eke ihu na ọnụ dị ha aka bido oche hụda agha na 1967 ahụ nwoke Benue bụ the first commander chief of army staff wụọ na April dịka igwe chituo ya with aircraft ọwụọ na plane crash 1967 na agha ahụ ebidoche onye Benue amaghị ihe ha ji ebe akwa ha na-ebe mana ọ bụrụ na ha chere ota obido ya melafia ji gwa ha ma ndị Plateau wee kọndem kwuo na ihe ọjọọ bụ ihe ọjọọ kọndem agha ahụ ndị dịka gowon uhuru kpara ị mara na gị na ha ga-ewere onwe ha n'ohu ha joinzie their original brother bụ their own offshoot maka anyị na ha na-ebi enweghị any history of war na anyị na-egbu onwe anyị maka anyị dịka mmiri ọ bụ ebe o jite ikwe anyị ha n'ọnụ mgbe agha ahụ bidoro ha kpọwa anyị nya mmiri ụfọdụ na-eche na akpọghị ya mmiri na ọhịa ọjọọ no ọ bụ ihe anyị bụ Igbo bụ mmiri zuo ụwa niile ọnụ mana anyị chefuru ndị anyị bụ werezie ọbara onwe anyị ahụ dị nsọ dịka Ken na-egbu nwanne ebe maka eyi ukwu ihe nke ụwa na ya wuru na that native doctor nke Ezeaga ka ya na ihe ụwa ji wee eje kịta maka mgbe anyị na-eme mma isi ihe na-eme ọbọ ụta ahụ esi buru igwe kwekọrịta na-ekpochefu na ya n'ụwa ụta ahụ ka eji kpochefu gị ya na mmụọ ụta ahụ ka ọ na-adị ndị ji ọbara ya na nshi ụta ahụ ka ọ dị gowon na ndị egbere ya
olesi na ha cheriri n'oge wee sọfụrụ igwe na so ka anyị iji na-anata na bikonu na ihe na-eme anyị shi anyị n'aka iweta solushon edukwa anyị n'aka bụ otu ha na-emewa kịta ọsagoro anyị mbara ị na-ekwu ha na-achị unu 2027 ebie aka ma na ọ bụ ireconfirm your slavery na this bondage. So ụmụ nwaanyị anyị ga-evute ụzọ ọgụ a ọ bụghị ọgụ eji egbe na mma anụ wee nụ maazị Nnamdi Kanu ha maara na okwu doro isi ha maara na enweghị ihe o mere. So kịta ihe a na ha atagharị bụ emekwe Tinubu ewere ya na ya eme ihe ọma bụ gịnị agbanyeghị na ha enweghị evidence ha hụrụ ọba bụ ozi anyị na-eweta na ha nwere ike ịta ya nga o were ya na ya eyi amnesty ka e wee grant ya ka e wee votu were ya 2027. Ndị Igbo biko na nwoke na nwaanyị onye weintere aka anyị ji eri ede Chineke na-atụ votu Naijiria 2027. Chineke na-enye anyị saịn na-edere anyị ihe na wọọlụ nke eji ụwa ji bido anyị ama. So bikonu ọ bụrụ na anyị mee ka ụmụ nwaanyị anyị ga-ejikosi na ihe a ndị ụmụ oru nwaanyị na-awabata abịa erepu anyị achọ iteke ova anaba anyị duto na anyị wee aha edowezi nsọ ana aha edowe nsọ ana bụ anyị ada edowezi matrimoni bed matrimoni asọ aha edowezi nsọ ana bụ anyị amaghazi na ọbara nwanne gị bụ ọbara dị nsọ. Ọ bụrụ ndị Igbo ka a na-eme kọlt maọbụ na a na-aga nke ije n'ime ọsha atọrọ ụmụnne gị eje ahọrọ ọga na erechi ndị mba ọ bụ bụ nsọ ana ahụ niile kpatara ọjịchị na ya ga-ahafụ ụmụ nworu nwaanyị ha run over us. Ọ bụ ọka jide ọrụ ha isi na that under that bondage Nigeria ha ghere iyi ekwekwuru na mana Chineke jigoro eke vuo agha kịta ọ bụ na ha mee ya emekịta eme pim na ha erelize maazị Nnamdi Kanu dịka ha jiwa ahụ saịn na ha na-ekwete na ọ bụ arụbụ ha mere na-enweghị terrorist gbugoro hundreds of thousands of people na Nigeria ejidere na try ya na judiciary Nigeria mana iji maazị Nnamdi Kanu ma ụmụnne m na unu because na achị na adịghị mma bụ uru ndị nze a na-eshi Arab world chọrọ ife data Arab culture na okwu ekpeghị anyị Arabization ibutere ha ihe ha 5 billion dịka mmadụ ihe hook up girlfriend 5,000 naira ewetere ha na assembly House of Assembly by ọnụ emechi ha ha ghọọ osu na-ewe ha ọnụ. This is the problem anyị na-ewe ebe ahụ. So ọ bụ ebe na ha dị ekwudo okwu na-erepụ ụmụ nwaanyị ewe ha osisi n'ike. So na o ruo kịta ụmụ nwaanyị anyị biko na ọ bụrụ na o wutere anyị onye ọbụla kpọrọ onwe nwaanyị bụ ihe dị nsọ eji gị na onye nyere nwoke bụ embodiment of love ịhụ na ya ka e wee na-afọm bond that family bond family Igbo bụ family. Ụmụ nwaanyị unu bute ụzọ wee mee gịnị mee ọkụpaị n'ọnụ ụzọ niile eji aba gọọmenti haus niile bụ ndị gọvanọ akpọrọ chief security officer na-enweghị ha na-eche maka na that chief security officer bụ na infidel bụ na ị ga-anọ abịa nwunye gị ejide nwunye gị n'ihu repu enweghị ihe ikwuru enweghị ime uru. Ọ bụ ịchụ maazị Nnamdi Kanu jee na foreign land jee kidnap so ka anyị na-achịkọta na ya bụ okwu ọ bụrụ na anyị mee ya observe na anyị ga-eji ofu obi mee because ọ dị ka na edict nke izizi bụ agbamndụ ndị Igbo 30 Disemba n'afọ niile family ọbụla especially ọkpara ọbụla na obi ọbụla otute mmanụ ka anyị eji gbaa bụ ndụ a na-eme ka pilgrim ọ ga-abụ anụ pilgrim ịgba ndụ ahụ bụ ireview anyị reactivate the memory of gịnị iri agbamndụ ahụ bụ ama amasị ihe na-aba adulteration idina nwunye mmadụ na igbu mmadụ ọ bụ ebe ihe na-aba eji gbaa ndụ nature ahụ bụ ihe bụtara omenala original omenala nna nna anyị ha emewu ya na 30 Disemba ihe niile anyị mụrụ na mba niile baa ya ahụ dịka ejekọ ha eje ụwa niile eme gị na ọ bụ ebe na ya sanitize wee bido sanitize wa the land abụrụ ohu obi kwekọrịta n'ịdị na-echeta 30 Disemba and 30th May anụwa bụ icheta ndị ahụ wụọrọ anyị n'ihu agha Biafra.
maka ha awụghọkwa because na mgbe ahụ ha gburu anyị achị na 30 million ha gburu 5 million now ha ji ọnụ ha achị na anyị dị over 70 million 50 years after ndị gburu anyị bụ gọwan ha ka nọ ndụ na-ebe anyị ihe a na-egbu ndị be ha kịta bụkwa the same people bụ ụmụ oru anyị ahụ ha kwetere na gana na ha wee bịa gbuo anyị ka mekwe ka ọ dịrị ha na-aga ma ọ bụrụ na anyị kwenu ndị be anyị si na onye ekwekwe na chi ya ekwe. So nke a bụ ka o si dị anyị na-aga na-atị maazị Nnamdi Kanu na-ekpere site na amara Chineke enweghị ihe ga-eme. A gwara m ha nọ m at the last point ihe a na-achọ ime enwere prophetess Ada nwanyị Ada Zion ọ nọ n'ugwu nsọ ife si na chi ugwu ọ bụ ebe mụ na anyị defuru edict ịkpọ ha World Igbo Peace Accord 30 December n'afọ niile kpọọ ha after ọgụ Nuremberg dachara maka ọmụ gboro ọgụ Nuremberg mụ nọ n'etiti ha mụ bụ Okwute Iri na Ebonyi ndị bụ Israel Kanu nta Kanu anọ m n'eke then ike ekwere mmadụ nọ m n'eke anyị ka eji kwụsị ekene eji vuru ya kwụsị n'ihe anyị ekenewe onye ha na-achị ihe a na-erepụ ụmụ nwaanyị ahụ egbu enweghị unu ekwu ọdụ unu mma nsị Kanu nta ha fe na ịbanyekwe inside ekwekọrọ ewere ihe ọ na-ajụ ọjụọ ndị ọzọ chiwezie ekwere mmadụ na-achị azụ ebe a ka unu ji kwụ ọsọ ahụ anyị na-afụkọ agịghị ọkpụ n'ọnụ gboo ọgụ ụmụnne ebe a ka m si kpọwa ha na-abụ kpọọ ekwere mmadụ si ha chịrị ndị politishan mgbe ahụ bụ umeahịa bịa na estichin tanda 69 kpọwa leadership of IPOB with maazị ha with Kanu nta with other people ha mechie ekwete si na ga-ewe that peace accord ekwere mmadụ na owe ekwetere he was speaking towards that believe m no so n'ihe eji were eje mee scapegoat ndị Britain bụ ndị soro okwu ọnụ m eso n'omume m maka ọkwa ha bụ ihe ji anyị na that oath of Egypt ihu na ị ga-abụ prezidenti Naijiria bụ na ị ga-abịa maintain otu Egypt ahụ na-aga na-egbu anyị ndị dịka ọ ga-adị ọfishal otu a unu ahụghakwa ndị be na-ebekịta ike egbu ha ọ ga-adị ọfishal na ferocious animals a na-ama ha achịghị na Fulani terrorist abata ime ọcha bata vileji ndị mmadụ a na-agụ 650 something village egbugo na the whole of those tribes. ọsọ Chineke mere na nke a n'Igbo ka dị taa. So bikonu ka anyị chịkọtawa ya ọnụ anyị na-agba mbọ ebe ọbụla anyị nọ ime sure na Igbo na Afrịka bụ ohu obi nwanne ndị Igbo anyị na-ekenekweghị na eke ọrụ gị na afụta ife unu gị na-eri na mba niile mba ọzọ anyị na-agba bodo ka ikwuru anyị fọmụrụ Pan African Sport and Culture Club akpọrọ New Rangers then enwere vision na concept anyị ji fọm vision na concept ahụ bụ One Africa for all, All Africa for one maka na Africa bụ ihe bụ the prophetic last kingdom mana ebe esi ejewe na ndị ji Olympic torch eji ejewe that last kingdom bụ ndị Igbo na ọhụụ agbamndụ ahụ with nature where the natural law where the power above every other power mana ndị abịara be ha anọghị duto na iwa ka bụ a house divided on its own. So site na through sports and culture ọ bụ iru ọma eji na ji aga n'ubi ọ bụ ebe usoro ahụ ndị Igbo ji migrate anyị ji wee chi na-eje anyị gọzie mba niile ọ bụ ebe ihe kpatara na everywhere anọkwa na diaspora ọ bụ ndị Igbo na-abụ center of unity ndị Afrịka niile ndị ọzọ. In that faith ka anyị ji jide league ndị Afrịka jide membership league ndị Afrịka na Hamburg Sport Bund, Hamburg Football Verband and DFB. Ihe a bụ the best foundation and platform for human development. Na-bụkwa healthy wealthy. Health is wealth. So unu ga-agba ekebe na sport industry, especially football, one of the richest industry in the world. Even the fastest way to become a millionaire. Need develop the talents. Obodo will facilities. I've been in the system. Maka agbara m agba cheche na sponsor. Nọ na league ha then shite kindergarten train ụmụ both in handball and football. Nke na-atụ handball na German national team.
nke na-agba football is one of the best na league ha. So ihe a bụ the best form ọ ga-abụ ọ bụrụ na ndị na-achị obodo anyị maara ihe bụ youth development ha support such a platform bụ a direct entry into the Champions League so that super talents a na-develop both from by ha bịa ha na-ahụ ebe dịka na stepping stone ebe ha ga-land eyi ha direct entry without any ime exploit n'udo ọbụla. So anyị bịakwara wee fọmụọ that club wee bụrụ gị na ndị Afrịka niile ma ndị ọcha everybody belong na. Then ihe eji yie symbol rising sun bụ gị unu kwete na rising sun abụghị symbol sọ Biafra na symbol Afrịka niile. Oyi eji sunshine na unu ka ga-emeche mara deep meaning ihe gbasara this rising sun maka ọ bụ ya bụ ife nke ndụ ọ bụ ya bụ the light of the world ọ bụ ya na-eme the demarcation between darkness and light. It was 12 in the night and 12 in the day. So I consider una amara ihe symbol ihe ịhụba ama rising sun bụ na ihe ịhụba ama Biafra bụ mara na Biafra bụ ndị eji eme ka Afrịka were ụwa. Biafra bụ ihe eji revisit that covenant history na-edeghe ya ka anyị mara eziokwu dị n'okwu Chineke wee si n'oru pụọ. Anụmachi unu ya makwara na anyị mma. Udo Chineke chịa na ndụ anyị niile. Ndewo. Ndewo okwute 12 ndewo nnukwu mmadụ na Hamburg, Germany. Odogwu nke anọ ekene m ebe ọ bara ụba na-ekenekwa gị dịka isi wee bịa nọnyere Obinwannem na studio ịkọwapụtakwa obi gị n'ihe gbasara Biafra na ihe gbasakwara New Rangers Club. Anyị na-ekene wee na-asị na oge na-abịa abịa anyị ga na-anabatakwa gị ka ị na-abịakwa na-akọwakwara ụmụ Igbo ka isi wee mata ihe dị n'ala Igbo na ihe a ga-emekwa ka ala Igbo dị mma. Ọkacha ndị nọ na Germany, Hamburg, ka ha wee marakwa na o nwere ihe dịka ịbịakọta ọnụ. Na-ekenekwa gị dịka isi ekwuchitekwara ndị Igbo ọnụ na ya bụ African Unity Gathering. And enwere ya bụ flyer ise ndikwara mbọsị a gbasara African Day nke na-abịa abịa. Achọrọ m ka ị werekwa ihe dịka nkeji ise wee kọwakwa ihe dị na African Day nke a na-ekwu okwu ya ka ndị na-participate kedu uru ọ ga-abara anyị nwa and kedụkwa ihe ndị mmadụ ga-eji wee marakwa ya bụ ife ka esi akwadobe ya then ka anyị wee chịkọta ya. Ndewo. Okay. Gbasara African Day Hamburg. Ya African Day Hamburg nke ise nke fly ya ka ọkwara ndị be anyị African Day Hamburg has been an annual event. Ọ ihe a na-eme n'ahọ. So emegide a na-ada emevu ya na Vansbeck Mat. Then the events and activities na-abụ ihe a kpọrọ African Economic Forum. Economic Forum na-eme invite ndị business and political leaders from Africa and Europe. Abịa and the ambassadors anyị were here. Abịa nọkọ ọnụ business between Africa and Europe. Then eme cultural activities. A na-ewe stand ebe a na-promote culture, beauty and my brother, when you behold such in the whole world na-agba ekebe and a na-abịa in tens of thousands na-eme attend the event. Unfortunately, the last event emere before restarting again now. Away some obstruction na ndị gọọmenti obodo bịara eweta so much petition and everything because of the venue. So nke ahụ emecha Economic Forum emewezie that year. Now this year African Day event is reactivated in a very, very greater form. So it's going to take place with different activities. We are going to have African Day
Cup, African Cup. We are going to have the African Economic Forum. We are going to have the cultural event and music events that attracts many music stars from Africa and Europe and many other parts of the world, South America. It's a very, very wonderful event. So the football event, the, the football event, the football event is 5th of July is preliminary. 8 countries are involved. 5th of July, and New Rangers Sports and Culture Verein Hamburg e.V. as member Hamburg Sportbund and Hamburg Football Verband and DFB. We have undertaken the right of hosting the preliminaries and also providing another the venue for the semi-final and final. So preliminary is on 5th of July, involving these 8 teams. So about 4 teams are qualified here for semi-final and final. Semi-final and final will now be on 12th of July. So the way first, second, and third place. Then, like usual, Friday 11th, Gabon Economic Forum. After the Economic Forum, in the evening, everybody headed to Sasla House near Fußbüttel. Fußbüttel is close to the airport. It's a very, very big, what do you call it? Big Gelande. It's a big event place, so large. The African community vereins, everyone is going to have their stand in that place. Then we have podium where the musical stars are going to be performing. Then it runs through Saturday. Sunday, there are going to be activities like great men of God in Muslim and Christian religion, fellowship, gospel artists, everything glorifying the name of God and other cultural activities. That will be the last day. So it's a very, very wonderful event. We are calling on all Africans, especially sports lovers. Join us as we gather the talents together. In this process, we are also giving them opportunity to give them football license, join in the league here immediately. If you are good, you get a good profile, and join the best of any league under FIFA. They will. ndewo 12 tone ndewo nwanne m nwoke daalụ. anyị ekene gị na nnọnye nọnyere anyị ga-alapụ gị bikos oge ga dịka isi wee kwuo na ị ga-anọte aka, so anyị na-ekene gị wee na-asa ụbọchị ọzọ anyị ga-akpọkwa gị ka anyị na gị kparịkwa na studio. ekene m ndewo ya gazie. ọ bụ na orukwa ka o si wee dị anyị ga-eme ka ị mara. ndewo nna m. ya igbo bụ igbo ndị ọma na-ege m ntị, ekenekwa m onye ukwu kenekwa onye nta wee na-asị nke onye chiri ya zere. unu n'anya onye anyị nabatara bụ nwanne anyị nwoke nke nọ na Hamburg, Germany. otego ọ nọbara n'obodo a and ọhanwa bịa na-agbakwana mbọ ka ife na-aga aga n'obodo a and unu anụgonu from him wee fụ na ihe kwuru ka a na-eme. unu afụgo that na unu n'anya unu afụ na otego anyị bịadobere na studio, mana ọ nwayọ nwayọ ife niile ga-adịkwa ka o kwesị isi wee dị n'oge na-adịrị anya. so oge m agwụgo mana tupu ma na-ahapụ unu dịka unu si wee mara na today na Maazị Simon Ekpa jekwara ụlọ ikpe na Finland. Simon Ekpa jere ụlọ ikpe na Finland gbasara ihe unu mara bụ kesi gbasara Biafra and Nigeria. so anyị nwetabeghị a pure update ka o kwesị isi wee dị.
so na enwere m ike ịnachitekwa na mgbede abalị ọ n'ụtụtụ echi maka na nhapụ ha nụ na ebe a mgbapụkwa ya ọsọ nwere ebe m na-eje meeting then ọ bụrụ na mbata ọ bụrụ na information niile gbasara Simon Court today na Finland na ya bụ ife na ndị kwesị wetara m ewetagoro m ya then ịmara anyị etinye ọnụ n'okwu mara ka ọ ga-esi wee ka o si wee dị wee mekwa ka unu mara studio m adịchabeghị mma mana anyị ga-amaneji ọ maka this 30th of May this 30th of May mere m ji wee sị mba na mụwa ga-abịa wee mekwa ka ndị nne na nna anyị ndị egede na ndị mmụọ ka ha mara na mụnwa bụ Okechukwu Ugwu enwere ike ịnọkọta n'ụwa a wee chee na Biafra bụ ajọ ife ka ọ bụ maka na ihe niile gbasara Biafra nke mụnwa so wee na-eme nke nso wee kwado nke nso tie mkpughe ka na-eti mkpughe were today eburu m ajọ ihe n'obi ana m eme ya n'ụzọ ọjọọ mana Naijiria na-eme ya n'ụzọ ọjọọ onye a mere ndị ụmụnne anyị ndị ghọtakwara ka esi wee merie Naijiria ka ha Naijiria wee kwere nọ na-eme because onye ji oke mmadụ ọ bụ na aka rube gị ị ga-ewetu ya so na Nigeria must respect our land and our culture and our right in all over the world so n'oru na mgbede nnachetakwa ọ bụ na ife niile dị ka o kwesị ịdị mana m ga-ewetara unu ya ọ bụ na studio anyị dị ka o kwesị isi wee dị then anyị ga-eme flyer anyị ga-eji na-abịa wee na-emekwa nkụzi nke ndị okwukwe na-agbasakwa oziọma nke anaghị akụ mmiri oziọma ga-eme ka onye ọbụla mara na ọgụ anyị na-anụ bụ ọgụ ihe ọjọọ na ihe ọma so na ọ bụrụ na ị nọ n'ihe ọjọọ ịma na anyị ga na-anụ ọgụ ahụ wee na-akọwalite onwe anyị mana ọ bụrụ na anụ ọgụ ọma ịma na gị na Obinwannem ndị Igbo ga na-akpakọrịta dịka unu si wee fụ Maazị Nnamdi Kanu kesie obere oge ọbịa na njedebe maka na anyị na-ewin kwa everywhere maka na ụmụ Chukwu ga na-ewin maka na aka anyị dị ọcha ihe ụmụnne anyị nọ n'ime Naijiria ọchịchị Naijiria na-eme anyị ọ na-agba anyị anya mmiri dịka Ifeanyị Don si wee tie egwu ghọta gị jụọ ndị mmadụ gịnị bụ nsogbu Naijiria onye ọbụla ekwube ka o si wee ghọta mana gị nwa bụ onye Igbo gịnị bụ nsogbu ndị be anyị unu na-anya n'afọ ihe na-eme na be anyị today ihe ndị a na-eme na be anyị ekwesịghị na-eme ego abụrụ everything ọtụtụ ndị mmadụ bịazi hụ ego n'anya karịa mmadụ ibe ha ana m ajụọ gịnị kpatara o ji dị otu a mmadụ ga-eji nwee obi wee gbuo mmadụ maka ego mmadụ ga-eji nwee obi suo nwanne ya imi maka ego mmadụ ga-eji nwee obi kidnapụ nwanne ya maka ego ya bụ ife ndị ahụ niile o kwesịghị ịdị otu ahụ ana m agwakwa na ikorobịa na agbọghọbịa ndị Igbo nọ n'ala Igbo ka unu marakwana na ọkwa na mmadụ biri ego ọkwa na mmadụ rụpụtara ego adị egotekwanụ mmadụ ego adị akpụkwanụ mmadụ ụwa anyị na-abịakwanụ bụ afịa onye zụrụ ka ọ ga-azụrụ ọnaba ana onweghị na-ekwuchitere anyị ọnụ ekwena ka ihe a na-eme gị n'azụ soro na were platfọm ahụ ị nwere wee na-agbasa ozi ọma ga-eme ka ndị na-etolite etolite ka ha na-enwe egwu Chukwu ka ha na-enwe egwu mmadụ ibefa maka na ọ bụrụ dat na anyị niile bịa kwuo eziokwu ka o si afịa anyị arụ ka o si akpa anyị na-aba anyị nsogbu ama ndị na ọ bụ na ndị kwe ma ndị ekwe na karịa na ihe kpatara o ji adị ka anyị nwere aba mba na-akọ ọnụ na soshal midia bụ na ndị kwesịrị na-ekwu okwu adị ekwu okwu ndị kwesịrị na-akọwa ka ụmụ ndị na-etonite etonite ga-esi wee mụta anaghị eme ya mana ya ma nji maka mgbagbo wee ghara ọgụ aka nọ m n'ihe a na-eme anyị ka na-apụta na-akọwa ya nwayọọ nwayọọ ya bụ mmiri dọ na-eju ọ dọrọ nwa nkịta anyị niile ebe ọbụla ị nọ mana amara dat na otu aka ọ dị njọ ga-adị mma onye ọbụla bụ onye ji Biafra eme ihe ọjọọ ekwujọ mmadụ ibi ya akọ mmadụ ibi ya ọnụ ma enweghị evidence were 30th of May wee nataba tupu Nnamdi Kanu ekidnapụ ya na Kenya o nwere okwu o kwuru mgbe o mere udo wit Wazirike ndị Masop ọ sịrị na onye ọbụla na-ekwu okwu Biafra na-ekwughị na ụzọ nke ya mana anaghị ebo mmadụ ebubo silapụ ya na uche onye adịghị njọ na Biafra anyị na-ekwu okwu ya na ọ bụ na Chukwu okike abịa ma mee ọ bụrụ ihe anyị ga-eji wee nwere onwe anyị na ọ ga-abụ freedom of speech ihe ọbụla nwanne gị gwara gị
ma o gbughị gị egbu ma ọ dụghọ gị mma ma ọ dụghọ gị aka ma na uchie ka o kwuru otu a gị nwa si ekwukwu uche gị otu a si ekwukwu uche m so na onye ọbụla bụ onye na-fight nwanne ya n'afa Biafra ọ bụrụ na iji ha evidence iji afight onye a gị na-azụ kwube nke ahụ ịma kwube nke ahụ ịghọtara nsogbu anyị bụ Naijiria problem anyị bụ Naijiria gọọmenti bụ ihe na-eme anyị ifugo na onye ọbụla nọ na Naijiria na-complain Naijiria na-aghasa aghasa Naijiria dị njọ mana ịgwakwana ha ka etiwa Naijiria into 3 ha jụ hapụ na anyị ka anyị nabaje jiri aka anyị dozie onwe anyị ọ bụ na anyị na-egbu onwe anyị mana anyị nwe na-egbu onwe anyị ha jụ ewere ndị gọvanọ anyị bụ ndị oke ọchịchọ wee na-aghasasị ha na-eme were egbe na mma na-achụsasị ụmụnne anyị ọtụtụ ụmụ ikorobịa na-enweghị ọlụ na-enwere ka ọfafa ha ncha niile tizi aka n'ihe ọjọọ na-agwọ ọgwụ ego na-eme ọtụtụ ihe dị iche iche dị njọ nke ndị ụwa hụrụ n'anya maka na ihe ndị ụwa ji hụ ha n'anya more we are dividing is more they are benefiting and more we are fighting is more they are benefiting so na ọ bụrụ na ndị a niile bụ ndị na-eme ajọ ife ọ bụrụ na unu were egwu nke ndị ahụ niile tara afọ wee nwụọ egburu n'anya ma ndị kwashọkọ gburu wee mara dat na ihe ị na-eme na ọ bụrụ na agha daa na ime afụkwa ụzọ isi na-eme ya n'oge ndị Naijiria amarụkwa onye na-ekwu okwu Biafra na onye anaghị ekwu okwu Biafra so all of us must understand this word mara na onye na-agba nkịtị ịdị na-ekwu arụ Naijiria na-eme maọbụ ịpụtakwa na-agba mbọ fụdat na ị na-fight for the right of our people ịma na omebe onye ukwu oge m onye nta so na ebe ọbụla ị nọ especially ndị youth anyị nọ na social media ka unu were platform unu wee na-epreach for peace wee na-epreach for understanding dịka Nnamdi Kanu si wee preach na Radio Biafra tupu Naijiria wee na-egosi na ihe ọ na-akọ adadaịta wee na-emekwa anyị ife dị iche iche ọtụtụ nwụrụ n'agha a ọnya mere o ya abụ mpụta nnenecha ka o si wee dị na ụzọ nke m ọ na-ewute m onwe onye ọbụla na-ekwu okwu maka na one Nigeria chetakwanụ na ihe Naijiria mere anyị both n'oge Ojukwu both n'oge IPOB both n'oge ụwa zuru ike chetakwanụ na nya bụ ife ama eficha n'ụwa gị nwa megodie ka ificha ya ịnwụkwa o nwere ndị ga-erikaneti esoghị m n'agha Biafra esoghị aghọta m Biafra nne m na m akọwaghara m ya ebe m nụrụ ihe dị na Biafra n'ọnụ Nnamdi Kanu mana spirit ahụ bịa baa m ime wee ghọta na enwere ife m kwesịrị ime m na-eme kịta ọnya mere o ji adị m ka mmebe mere gaba maka na ọ bụrụ na ihe ahụ niile ekwuru akọwara na Biafra na ọ bụrụ ihe ziri ezi mụnwa ma ghọta ya ọ bụrụ na ọ bụrụ ihe bụ oke m mụnwa ma ghọta ya so we are all born for this and we must make sure that we make the world to understand our right na-eke o si akpọtụ na Burkina Faso today ọ bụrụ na onye agwa ndị Naijiria ma agwa ndị Afrịka na Burkina Faso Mali Niger wee dịrịkwa ndị nke na-join kwa ha kịta ga-ekwubekwa ihe anyị na-ekwu maka onwere ihe dị iche Burkina Faso na-eme karịrị ihe anyị nwa na-ekwu na Biafra mana ọ maka ndị ọjọọ ndị aja agwa ndị obi ọjọọ bụ ndị nọ n'etiti anyị na-achọghọ ka nya bụ ife bịa na mmezu ọnya ka o ji dị ka ya na-anụso onwe anyị ọgụ maka na ọ bụrụ dat na Naijiria gere Nnamdi Kanu ntị ọ dị 2 condition o nyere ha nke ndị Channel TV bịakwara nke ndị African News bịakwara nke ndị Al Jazeera bịakwara ọtụtụ platform bịara jụọ ya ajụjụ n'afara Ibekwu wee gwafasị ha na ihe a na-ekwu okwu ya na ya chọrọ ya n'ike na ya chọrọ ya na nwayọọ na ọ bụla ga-enye a date of referendum ka ọ rapụ ịdịkọ na chi ya n'ike referendum ahụ bụ mgbe onye ọbụla ga-abịa tụnye aka enu ọ bụrụ na ọ bụ Naijiria bụ ebe ị ga-anọ iwe nye aka enu votuo na referendum ọ bụrụ ihe peaceful ọ bụkwa dat na ị chọrọ ịpụ na Naijiria votuo na ị chọrọ ịpụ na Naijiria ndị Nnamdi Kanu gwara ndị Naijiria journalism ewee jụọ ya kedu ebe bụ ebe Biafra na-ekwu okwu ya ọ gwakwa ha dịka uche nke esi wee ghọta ịhụrụ ya so o nwere mgbe Nnamdi Kanu ji wee na-achị ya n'ike kemgbe m joined ya since 2013 and no mgbe ọ bịara gwaba ndị Naijiria gọọmenti mebe ka ha ghọta that na ihe ha ma na anyị ya bụ mgbe ndị Naijiria army na-egbusisi ndị niile na-eme agitation of the peace of our land unu maka esi wee gbuo IPOB ndị mmadụ wekwere na-aka anyị ọnụ ndị mmadụ were na-amọkụrụ anyị unu maka esi wee gbukwa ndị Masọbụ wunye ha n'Oji River nwanne m ihe ndị a niile a na-eme ọkwụkwọ ụmụ mmadụ ka a na-eme ihe a
ọnya ka o ji abụrụ na ọ bụrụ eburu onye ọzọ dịka ebukwu nkwụ, eburu ozu onye ọzọ dịka ebukwu nkwụ, kedu ka anyị nwa ga-esi dị ndụ? Kedu iji dị ndụ? Iji dị ndụ maka that your history, your land is your dignity. Tinubu bụ onye Yoruba, ndị nke ọzọ bụrụ ndị Hausa. Ije n'ala Hausa edozichagokwa ya, Abuja edoziri edozi, Lagos edoziri edozi. Ebe ahụ ka anyị na-ejezi agbakwa slave. Ndị Boko Haram na-akpakwa ike dị iche iche, a na-eme ya na asị na rehabilitation. Anyị nwa bụzi ndị Chukwu nyere ọgụgụ isi, nye amamihe anyị ji azụ afịa, nye amamihe anyị ji relate with international partnerships. Ọ na-aga, onweghị obodo anyị biri anyị adịghị eme ọfụma, enweghị obodo anyị biri anyị adịghị relate with ndị obodo. Anyị na-eje mba, anyị na-edozi mba. Ndị Yoruba anaghị eje ka anyị si eje, ndị Hausa anaghị eje ka anyị na-eje. Anyị jechekwa bunatakwa, ndị ewerekwa ihe anyị tara n'afọ wenata were na-emegidekwa anyị. Gị nwa bụzi ikorobịa na agbọghọbịa, ijekwa na join kwa ndị a na-emegidekwa ndị na-agba mbọ ka obodo dị mma, wee na-ekwutọkwa ihe anyị na-eme. Anyị asụrọkwa na ọ bụ n'ike n'ike o, anyị asụrọkwa na ọ bụ ka anụ ọgụ. Na ihe anyị kwuru bụ na ihe ndị Naijiria gọọmenti na-eme ụmụnna anyị dị njọ, and n'ụwa mara na ọ dị njọ, and ụwa mana ihe anyị na-eme dị mma. Onye mere na ije na almost 88 country there was registration of IPOB. Ifria, so ọtụtụ ihe niile anyị na-eme onwere nke anyị na-eme n'ike. So na unu nwa bụ ụmụ ikorobịa nọ n'ala Igbo, nna nwenu na egwu nke Chukwu, mana na unu ga-eme ka unu bịakọtara onwe unu ọnụ wee demand their freedom of our people. We are slave to the land of our ancestors. Ọ bụrụ ihe kwesịrị, ọ bụrụ ka o kwesịrị isi wee dị. So na ngwa ngwa gị nwa wepụtakwara onwe gị wee na-ekwukwa ka anyị si ekwu, na-ekwue n'ụzọ dị mma, na-ekwue n'ebe ọ ga-ekwe nghọta. Ọnya bụ na anyị niile enwere onwe anyị. Obere oge Nnamdi Kanu ga-enwere onwe, because Nigeria ya na Nigeria enwere ikpe. Simon Ekpa ya na Nigeria enweghị ikpe, because na ịma anọkọta wee jọji ya mmadụ wee by that na onye na jọji ka gị mma. Nigeria na onwe ha rekọdụ Nigeria dị njọ, and ihe butere Simon ji mee ihe o mere ọ maka na Nigeria ekweghị ege ntị n'onu. Simon nyekwuru Nigeria 2 conditions: releasing Nnamdi Kanu and listening to what he's shouting for on Radio Biafra. If you release Nnamdi Kanu, then I will stop what I'm doing. If you release Nnamdi Kanu, we will come in round table and discuss. O megidekwe wee kwuo na mgbe anyị jere Finland wee redeclare Biafra ka anyị wee mee gịnị, dozigharịa n'ụzọ ọ ga-esi dị mma. Na o mee ya otu a, na ndị niile abụkwa politician will come and also campaign in any position they want to use to lead our people. Na ọchịchị anyị na-ekwu okwu onwe ya na-anapụ ọchịchị, na na-ekwu na nke na-achị achị na na-achịgbu. That is what Simon Ekpa told Nigeria. Na ya nwa bịara ka emebi na ọka edozie, mana ebe a na-edozizi edozi na-ewerezie ndị Boko Haram nọ na uniform Nigeria Army na-edestroy ndị nna ya, isi ya agba nkịtị. Onwe onye ga-aba na-emegide nwanne ya ma nwanne ya ọgba nkịtị. Kedu ihe na-eji ikpe na Finland? Unu ewere ego tinye na akaụntụ si na ọ na-eme fraud. Ngwanụ ka anyị na-eje nunu, ọ bụghara na aka ya dị ọcha oge nwere onwe ya, na ọ bụrụ taa ka na Finland kpọbara ya, ana ọ bụrụ sọ Finland bụ ndị mara ka esi echekwa obodo. Ọ bụghị maka na ọ nọ na Finland na ọ ga-ejizi maka ya kwuo okwu be nne ya. Finland na-anọ na Finland na-ekwu maka Ukraine. Finland na-anọ na Finland na-ekwu maka Gaza. So na nyanwa na onwe nọkwa na Finland na-ekwu maka be nne ya. Ọ dịrọ njọ na ihe anyị na-ekwu okwu anyị ka nji agwa onye ọbụla bụ onye na-ekwu okwu maka ndị na nna anyị ma Biafra ma ihe ndị ọzọ niile ka ị gbaa mbọ ọfụ na aka gị dị ọcha, maka na ọgụ anyị na-anụ bụ ọgụ ime mmụọ. Ọgụ anyị na-anụ bụ ọgụ aka ndị aka ha dị ọcha. Ọgụ anyị na-anụ bụ ọgụ anyị ga-emecha merie. Ọgụ anyị na-anụ bụ ọgụ ihere ga-emecha mee ndị ajọ mmadụ bụ ndị Nigeria gọọmenti. Negodo Abasanjo nọ na ọta ruo goro almost all the Yoruba land wee biri die. Plane na-esi ebe ahụ epụ, plane na-abata. Tinubu na-akparị n'ụwa niile wit ajọ obi obu, wit ihe ọjọọ na-eme ndị obodo, wit crime o commit na American. Ndị gọvanọ anyị na-edobe ahụ na onwere ife na-emenụ. Ndị gọvanọ anyị ihe na-eme n'obodo ha dịka ha nwere ihe na-emenụ. Ndị niile bụ ndị youth anyị kwesịrị iwepụta onwe ha wee join ya ihe a na-eme na politics, ka ama na ha nwere onwe ha ga-azụta right youth. Ha nchabịa na social media na-eme content creation, were content na-destroy the image of our ancestors, na-destroy the future of our coming children. The youth kwesịrị ịbịa were akwụkwọ ha gụtara na Nigeria wee na-agwa Nigeria okwu.
enwere grupu bụ National Youth Council, ndị a bụ ndị si na ha ma nso ndị Biafra wee na-eti mkpu dịka anyị si eti mkpu maka na anyị nọ n'obodo oyibo na unu nọ n'ala Igbo. Ngwanụ join anya nọ National Youth Council, join anya na Igbo Youth, join anya na CYON, wee si n'otu a wee na-ekwute n'okwu nke ga-eme ka obodo dị mma. Unu chani na nọrọ nnọọ na-ekreti otu dị iche iche, unu ji adasasị ya na-eme. Anyị nọ n'obodo oyibo na-eti mkpu ka ọ dị mma, unu nọ n'ala Igbo na-eme ka o si masị unu, wee na-ekreti ọgwụ ego, na-ekreti ka unu ruo na rụọ họteelụ. Ihe ndị a niile na-arụ ịrụcha ya ka m gwa gị eziokwu ka i wee naba. Ịrụcha ihe ndị a niile the same ndị ahụ anyị na-agba mbọ ka anyị mee ka ị mara na ọ bụkwa denja ka ha ji abịa. Ha ga-abịakwa gbalịsie dị ụlọ, ha ga-abịakwa mebisie dị ụlọ, ha ga-abịakwa gbuo oge nwa. Ị naghị afụ ka ndị mmadụ esi ekidnapụ ndị mmadụ na-agbalị ụbụrụ ha n'isi, na-agbalị ụbụrụ ha. Ị naghị afụ ka esi ekidnapụ ndị be anyị, ị naghị afụ ka esi egbu ndị be anyị. Ife ndị anyị niile ka anyị na-agwa gị na enwego problem, anyị enwego problem between ourselves. Enwere ndị obi ha dị njọ, ndị ahụ obi ha dị njọ nọ n'ala Igbo ka anyị na-ekwu ka a ga-esi nweta ha. Ụfọdụ wepụtara onwe ha nọ n'ime ọfịa na-agba mbọ ọfụna na-achụpụ ndị a niile bụ ndị si n'ime ọfịa bata. Ụfọdụ ewerekwa the opportunity je kreetikwa nke ha na-eme ihe ọjọọ wee na snob Biafra, na-eme ihe ọjọọ snob Simon Ekpa. Mana enwere gọọmenti who supposed to be looking onto these issues. And Nnamdi Kanu agwago ndị South East governors bịanụ ka anyị rizinie nke ha je n'Enugu steeti wee kpaa. Kedu ihe mee na nke ha wọkọrọ? The same thing ka Ojukwu na Gowon je na Abari Accord ha kpachakwa ebiterekwa Ojukwu. The same thing ka Nnamdi Kanu jekwara na Enugu wee kpaa with our 5 state governors ha ebiterekwa Nnamdi Kanu. Gị nwanụ nwoge bụ onye nke na-apụtazi ka obi pụta na social media wee na-akọndem eziokwu Chukwu ga-eji wee dozie ụmụ anyị, ịbịazi wee na-ekwuzi ka o si wee masị gị, na-efiri na ịkọjọ Nnamdi Kanu na ịkọjọgo mmadụ, na-efiri na ọ bụ na ịkpa nkata ka emegide Nnamdi Kanu na ịkpago nkata na iburugo ezigbo mmadụ. Marakwa mara dat na o metụcha onye ihu ọ ga-emetụ onye azụ. Ihe niile na-eme n'ala Igbo ọ ga-eru anyị niile. Ọ bụrụ na o ruo ndị nọ n'ụlọ rucha ha, ọ ga-erubekwa anyị manụ na mba ofesi. So n'ọnya ka m na-agwa unu ka anyị were na ohere a wee kwụsị ịkọ nwa anyị ọnụ n'ụzọ dị njọ na ịbịa bụ onwe anyị ebubo n'ụzọ dị njọ. Ihe a na-akpọ blackmailing, ihe a na-akpọ blackmailing and ihe a na-akpọ kedu ihe a na-akpọ ibu ebubo. Ihe ndị a niile ọ dịghọ mma maka na many of you people na-apụta na social media just na-ebo mmadụ ebubo, na blackmail mmadụ, na-eme ontose ka ndị mmadụ wee si n'isiri ike erukwu echi regret bụ okwu ahụ i kwuru. Nigeria gọọmenti ka anyị kwesịrị face, mana onye ọbụla bụ onye nọ n'ime anyị jikwa Biafra eme ihe ọjọọ ejidie si mekwu ihe na-eme ndị ọjọọ. Mana ọ bụrụ na onye na-ekwukwa okwu Biafra ka isi ekwu mebi na ọ sị na ya bụ na ya nwere pawa nke a, onye nke a nwee pawa nke a, nwanne pawa na pawa. So ejizina because na gị na onye anọghị n'otu iwesizie n'otu nke a dị njọ, ijizina na gị na mmadụ anaghị ada ịkọ iwesi na onye ha bụrụ ezigbo mmadụ. Ihe ndị ahụ niile ka anyị ma na anyị ga-eredusu ya. Anyị nwegodo otu dị na Biafra 100 ma ya bụ na ofu ihe anyị na-efokọsị bụ Nigeria gọọmenti ọ mara mma, o nwere ihe dị njọ maka uche onye adịghị njọ. Anyị ga-enwenwu thousands group ma ya bụ dat na ozi anyị na-agbasa n'ụzọ dị iche iche. Ifro ka nsi nọrọ ebe a na-ekwu nke m, ije na Biafran TV ha na-ekwukwa nke ha kịta, ije na Radio Biafra ha na-ekwu nke ha. Nwanne anyị na-eme upgrade. Ije na Adadiora ma ọ na-ekwukwa nke ya, ije na ndị nke ọzọ ha na-ekwukwa, ije na Ngozi Orabaeze ọ na-ekwukwa. Nwanne o nwere ihe a na-akpọ eneta aghara. We need to apply wisdom. We need to understand that now our problem, it is not those people we are attacking on social media. Without evidence, you begin to talk against your brothers and sisters. Nya bụ ihe ga-anachi atakwara gị. Onya mere nji asị ka anyị were obi nwanne were akọ na uche anyị wee na-aga mara that na anyị merie Nigeria nke anyị ga-emezi n'ụlọ anyị ga-ama ka anyị ga-esi dozie. So mụ na ụmụ na-ahapụ n'ụbọchị tata wee na-asị ka Chukwu okike abịa ma nke kere n'igwe kee n'ụwa ka o gozie anyị niile bụ ndị nke bụ ndị ji ezi obi wee na-achọ ka anyị nwere onwe anyị n'aka ndị ọjọọ bụ ndị Nigeria with ndị Britain with ndị ụwa. Obodo ọbụla na-achọ ka ha nwere onwe ha today, ana anyị nwere onwe anyị ga-enwerịrị onwe anyị. Na ya dị asị ka anyị nụọ ọgụ na anyị si Nigeria na ọ bụrụ na Nigeria sị na ihe anyị na-ekwu bụ asị na ndị anyị na-ekwutere ọnụ na ihe anyị na-ekwu na ọ bụrụ ihe ha bụ n'obi ha mee ihe ha na-akpọ referendum. Gwanụ ndị be anyị nọ n'ọchịchị unu cha niile bụ ndị nke che na ihe anyị na-ekwu bụ ihe ọjọọ nke unu mana ọ bụ eziokwu. Unu sị na ihe anyị na-ekwu na ọ bụrụ eziokwu na ndị be anyị achọrọ ya, ngwanụ mee na ihe a na-akpọ referendum. Wepụta n'ofu obi ka anyị cha na-ejikọ aka ọnụ wee mara ihe anyị ga-eme ka anyị nwere onwe anyị. Unu chi ịchọ ịchụ na-achịbakwa ọchịchị anaghị agwụ agwụ. Ọ bụghị unu nọkọta unu iwere ofu style wee na sọpọtụ Biafra
like anyị don tata tiri egwu anyị don tiri egwu gbasara Biafra maka na o kọwakwara maka Biafra ị ga-eje gbuo ya. Biafra abụrụ ajọ ihe na Naịjirịa. ụwa ziri ike na-ekwu okwu Biafra egbuo ya. O nwere ndị na-ekwu n'ụdị nke ha, gị nwa na-eme mee n'ụdị nke gị, ejina nke gị wee mebie nke mmadụ. Jọsụ mara nke gị na-eme, onye chọzi imebi nke gị gị wee jere ya agha, ị nwee reason iji ejere onye ahụ agha. Ọ bụghị ajọ ihe na mmadụ kwujọ gị, ọ na mmadụ kwujọ gị kwujọwarị ya. Ọ bụghị ajọ ihe na mmadụ plan bụ igbu gị igbuo ya, maka asị na onye na-eche onye kedu ya na-akpụ ya self defense. Ọ bụrụ ajọ ife ifuge self defense abụrụ ajọ, onye bi igbu gị ifu opportunity gbuo ya, ọ bụrụ ajọ ihe ka ọ bụ n'ụwa. So mana ọ bụrụ na onye ahụ ị na-agwa okwu na-akọ ọnụ na onweghị ezigbo evidence iji, biko eji m afa Chukwu na afa ndị niile anwụrụ n'agha wee na-ayọ gị n'ụbọchị taata bụ 30th of May 2025 bụrụ ụbọchị orie mmiri. Biko withdraw, focus on Nigeria problem, focus on our own leadership bad problem, focus on our people, our youth that already misleading themselves, focus on the reason ndị be anyị kwesịrị iji ghọta ife na-ekwu okwu ya. Ihe a na-eme na be anyị ka ọ kwụsị ime, maka na ọ bụ anyị niile ga-abịakọta bụ ndị ahụ bụ ndị nwere ezi obi, nwere conscience. Anyị bịakọta ọnụ kwuo ya, efu na ọ ga-abanye, ana ọ banye ịma na mmeri ga-abụ nke anyị ncha na-ejekwebe oyoyo, maka na obodo oyibo anyị nọ onwe okwu onye ọdụ mma, onwe onye ọdụ, ọ bụrụ na ọ dị gị ma ọ dịrọ m mma. That is why nji na-asị na nnacheta ọzọ m ga-anacheta ibrokast steady nwanne ọ udo. Obi nwanne bụ ndị na-ekwu udo, obi nwanne bụ ndị na-ekwu nnọkọ. Enweghịzi onye nga-abịa wee kwube na omere ma mama ha na omere. Ndị mma bụ problem anyị bụ ndị Nigeria gọọmenti and ndị church leader and ndị kpọrọ onwe ha ndị na-agwọ ọgwụ kpọọ onwe ha ndị dibịa. Ifuge ọ ha bụ problem anyị because ha na-emislead our youth, and ọ bụrụ na if focus on them, if that na a lot of people will withdraw like we already make them to withdraw. Ndị ọtụtụ amatago nke bụ eziokwu, maka na ihe mere akwa ọkọ, ihe mere mmiri enwere, ihe na-emekwa ndị nke Enugu steeti, all because of na mụ na gị na-abụ na-ekwu ka o kwesị esi wee dị. So when we continue saying the truth shall cover our land and our people all over the world. Ka Chukwu abịa ma gozie anyị, orie mmiri dotere anyị niile ihe ọma, eji ya na-abịa isi ije ka anyị na-ekwu okwu n'aha Chukwu na ndị nna ndị ana. Ise ya gazie na ụmụnne m, ndewonu. All your lives on the beat. Nigeria,
dibịa na-ememe ọ bụ pastọ na-anyụcha anya ọkọta akara ya ụfọdụ si na ọ bụ Yoruba na fa bụ betrayers ụfọdụ si na ọ bụ ndị ugwu igbu mmadụ na-asọ n'ụzọ ụfọdụ si na ọ bụ politicians na ọ bụ fana eme anyị ụfọdụ si na ọ bụ kabas ọ bụ fana anyụchaghị anya ụfọdụ si na ọ bụ godfathers na ọ bụ faga na ya ngwaneke n'anya ignorance akpụghị anyị isi akpụrụ alụbatị amaghị ife emega anyị taasị ya ka ndị bụrụ eziokwu agwa Igbo gawa nwere onwere eziokwu ka nna agwa Igbo ụchatị gị ọfụma anyị kwụziela eziokwu eziokwu ga-enyere Igbo aka Igbo bụrụ akasị akasị anyị nwere eziokwu anyị edozie n'Igbo kọma mma anyị nwere eziokwu anyị ebido ime ụmụnne anyị akwụsị ịkpa oke n'ala Igbo wemekọsịrị ife Igbo bụ Igbo gbakene n'okwu n'eziokwu ga-ekele Igbo aka eziokwu mmadụ gwara onwe ya mana ọ bụ ya bụ kasị akasị eziokwu ga-abụ ya Igbo kwufere eziokwu n'obodo anyị nọ n'ime ya o nwere onwe ya ma ncha obodo anyị nọ n'ime ya o nwere onwe mana ụfọdụ ndị Igbo ka na-eche n'obodo nwere onwe ya ndị ofe mmanụ ka na-eche n'obodo nwere onwe ya ịmana ndị ugwu ka na-eche n'obodo nwere onwe ya mana ibe anyị mara ọbụna anyị bụ nwabịa kpọsara akpọsa nwabịa kpọsara n'ebe nwabịa kpọsara na bongo maka gịnị bongo bụ investimenti n'ọcha ọyịmụ maka gịnị bongo bụ bizinesi n'ọcha ndị ọcha na-ekwu maka fao ọ bụ nne bi ya nten itinyezi anya arụ n'etiti na nke afọ gbasara gị ọkwana si na anyị nwere independence unu wee nwere aṅụrị unu ghara ịma unu bụ independence slave unu ghara ịma n'elili unu elie na-akpali amụ nwere onwe ka enyere unu na ọ bụ sọ na pepa ọ bụ sọ na redio ọ bụ sọ na telivishọn mana abịa n'eziokwu na-edide anyị erie ma mmiri na-eje nso na-ekwu maka bahụ mmebi ya nten hibela obodo a kafa gbara ego hibela obodo a kafa were mineral resources
anyị visa ejebe befa alụzie na befa anyị na-alụrụ ọrụ na fahibelu gọọmenti na-ebe anyị afọ egbala ego afọ ebulu ike nne niile na-asị na faji pawa na onye a bụ onye isi onye nke a bụ onye isi pancha bụ tiatega pancha bụ manija enwere pawa mancha enwere ike mancha ewu maka gịnị ihe ọ bụ tiatega ọ na-enekọta investimenti ndị ọcha anya mana ịfụfa ọ dịka fa nwere ọnụ okwu mana ịfụfa ọ dịka fa nwere ike ma ncha mmiri dị nro imeka ndị ibe wee kpọghasị ịchọrọ ịnọrọ onwe imeka ndị ibe wee kpọghasị ịchọrọ ijere onwe emebe gị iwe ịma mma ife na-eme ya eme ịma mmarọ n'ọbụrụ gị na bongo na-eme ife ịma mmarọ na ife bụ ikwuru bụ alụwe ọ bụ biznes fa ịchọrọ imebiriba ọ bụ nye investimenti ị na-achọ ka ya saa ife a ga-eme bụ nke a ga-akpọ dị akiatịka mgbanyụchala nri anya banyere ya fibu ka o kweta ọ na-emeghị ime ịma mmanụ ndị na-emeghị eme iji wee gbalụ gị nwa ụta ntị gị ọmụma etidi m chukwu emeka ọdụm egbo chukwu sị na ọ bụ nya na bongo na-eme ife ọ mara na ọ bụ nne bi ya nte nne ya dị ya na-eme ife mgbe fa ruru ọbụrụ ya kọdụ ga na-akpa nkata na fa nwere nghọta kpakpasịrị wee kweta eluo na bongo kiateka wee jekwula ọga wee siwa nonono anyị ekwere ọma ncha ọdụm egwu ojukwu amala ibe na-eme chacha etu a ka anyị si wee nụọ We've lived in the north for so many years, and the reward the house has to give my poor father was to kill him. He was the first man killed in the May massacre. After being chased for some few yards, they shot at him, and then when they got him, they had to slice him into two, like, you know, when you want to slice your bread into two. A human being being sliced into two. Can you imagine such a thing? Biafra is going to emerge as a nation. You know, despite the support of Britain, Russia, Egypt, and some other friends of Nigeria, we all will surely come out as a nation because we are fighting a just cause. Even a little child on the street will tell you this. We shall never go back to Nigeria again. God's grace will surely emerge as a nation. And so, as far as this war continues, we'll fight to the last man.